Bam! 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 Ndị be anyị etinye arụ ka anyị si etinye arụ na one of the most controversial show in the Southeast show ebe a na-amụta ife, show ga-akụziri gị one or two things, show ga-akpa gị obi anwụle, show bụ nọọ ibi anyị na-anụ ya ka ọ na-ada gbam anyị na-akpọ ndị na-ekwu ya gbam, ndị na-ekwu ya ka o si adị, anyị na-akpọ ndị nwere ife na-eme, ndị nwere aka ọlụ, ndị bụ nọọ ndị na-epromotu Igbo language, ndị na-eme asụsụ Igbo abawanye ụba. Ọba ka anyị na-akpọ na mmemme anya. Afa nka bụ Odogwu bụ onye unu ma ama ndị anyị na-afa nọ inwe ike malụva, inwe ike ma amafa ọ ndị na-eme ife ego, ndị na-eme ife ego omenala, egwufa pụrụ iche, egwufa dị mma ogige, egwufa dị mma nkili, 2 woman band ma ọ bụrụ ndị sụrụ oyibo, egwu ekpili. Biko ka anyị nabata nụ Ọdịagbọ ya na enyi ya nwaanyị kezi dị eva gị Ugobelu n'aja Ugobelu n'ọjị dalụ rinne na gbam non rinne. Ọdịagbọ ka anyị bido from you, kedu onye bụ, kọwala anyị onye bụ? Abụ m onye ọkụzụ mana mbọ ya Agụleri na-anọ n'ọkụzụ, ọmụta ka nta n'ọkụzụ, so ọ n'ọkụzụ ka a na-anụ mana mụ na nwanne m nwaanyị anyị na-eme ife egwu ka eji mara anyị na mba niile, egwu omenala a ga-eji mara anyị, ekwe na ịchaka nwere ọzọ dị ya, so o nwere obodo anyị na-akara ojile dị ekwe na ịchaka jee ụfọdụ maara anyị, ụfọdụ amara anyị, mana ndị mara anyị rikwa nne o. So ebe eji mara mụ na nwanne m nwaanyị, nwanne m ka ọ bụrụ na ọ bụrụ na mụ na ya na-eti egwu ma enyi nwaanyị na nwanne m, mana ofu nna amụọkwa anyị o, mana ofu nna anyị bụ, so egwu nwa ma anyị from mgbe anyị dị obele. Mụ na ya bịala ije dị n'ọkụzụ ahụ na ovu ọnwa na ovu arọ ka anyị na-abịa bịa ije dị, mana anọtasị ya n'ọnwa emere ome ntụ anụta ma anụtakwa nyanwa. Dị nna di ya bụkwa ovu ọgbọ, be nna bi ya dịkwa nso, anyị na-aba amagokwa ebe anyị fe anyị wee bịa dị ije dị. So ụtọ ahụ anyị ka na-atị ya wee lụọ taa, adị mmadụ dị ndụ ama mkpụsa nwaanyị anyị ka na ma Chineke bụkwakwa anyị na-egwu, anyị na-eti egwu a fọrọ mgbe anyị dị obele. Dị egwu anyị bụrụ ahịa dị iche iche, nwekwa anyị na-eburu maka egwu anyị bụrụ kịta, mana ụfọdụ ndị ọ na-enu inu ọ na-atọtụkwa avụtọ kịta duto na egwu ahụ ọ chọbụ na ọ nwere ife ọya awọ, mana ọ wọgo ive ọgwa anyị na ebe kịta ndị mmadụ na-ekiri anyị dị egwu awọgo ive. Odogwu bụ Ọdịagbọ nọrị nne Ugobelu n'ọjị, biko kọwala ya kedu onye bụ? Aba m bụ Ugowedezulo, abụ m onye Agụleri, a na-anụ m n'ọkụzụ, abịa n'ọkụzụ ọ bụrụ nkwele ọkụzụ be ndị be Chile okwu nwe eze. Mụ na nwanne m anyị towa aka anyị tibili egwu a, ọ dịka asị na ya bụrụ iwe mesịkwa ibụrụ kịta na owo iwe mgbe abụrụ n'okwu kalịlị a na-asị anyị etizinie ma ọ bụrụ ife ọ bụla amalị mmadụ imegodu enu mana onye abụghị eme ya. Nwanne m ọkwa na ibe m bụrụ dị ya bụ na ekwe na onwe m ebe m nọ, masị ekene dịrị Chukwu. Unu bụ ndị Agụleri, and then enwego m some of my uncles mụtakwalụ nwaanyị na Agụleri. Ọ dịka na adabalụ ndị Agụleri n'ọkụzụ rinne. Ọ na-adabakwa ndị Agụleri n'ọkụzụrikwa nne o. Anyị na-eme na mitin mmụada sef nwee yunifọm ọ riri nne, anyị dịkwa nne wee ọgbọkwa njakịrị ụzụ bịa Agụleri bịa ọkụzụ riri nne. Nwa ndị mụtasịla ọgbọ mma mba n'ọkụzụ ahụ ndị anụgoro gboo doga aka ọkụzụ jebe mụta nwaanyị na Agụleri eru ụwa ọ dababele vanaba anyị na-abịa ije edibe, ọ na-adabakwala anyị ndị na-abịala ije edibe onye Agụleri bịa ije dị n'ọkụzụ nwere onye ọnyụrụ abịa, nwere onye ọnyụrụ abịa, ọ na-egozikwa anyị bụ ije dị ahụ anyị na-abịa na beva. Onye ọdịgodolu mma na onye ọdịgodolu njọ n'ụtụtụ apụta mgbede onye adịkwala gị mma ụta obodo na ịkpatara nwere ike emesịa nwa ga-akpata. Nwere onye bụ onye Agụleri mụrụ nwa na ọkụzụ nwa ya na-adịrọ nnekwu, Chineke nyere anyị sta nke anwa ọ dịbe anyị. Onye ọbụla abịala Agụleri n'ụlọ nwaanyị, iwu bụ na mmụazị nwaanyị Agụleri abụ ụlọ gị ya bụrụ nnekwu mmadụ.
a na-ekwu ya ekwu ọ dị n'ọkụzụ ife emere eme ka ọ gbọkwa njakịrị bụrụ okwu ka ha wee sị chi anyị na-emere anyị nke ahụ Ugo, kedu ife kpatalụ iji file na ndị Aguleri bụ ọkacha na ife dị na nwaanyị otu ịnọgịta onye chi ịnụ nwaanyị ị ga-asị ya bịa nụ Aguleri bịa nụrụ nwaanyị otu osu egwu na ndị Aguleri na-eme ọfụma kedu ife ichelụ ndị ọkụzụ fụ n'ụmụ nwaanyị Aguleri nne m ife anyị chekwara bụ na ụmụ nwaanyị Aguleri anyị na ebe ife dị mma dị ka a na-atụgala aka so ndị ọkụzụ anyị na-agba mbọ onye Aguleri jela ọkụzụ ọ dabasịrị anyị niile anyị nne nọ n'ọkụzụ a na-amụta na Aguleri because mmiri aba na-ana ebu mmiri awụsi Aguleri na-ebu n'mmụọ anyị ebe ọbụla anyị nọ osogodi nne bụ na onye abụ na-anụ gị na o nwere ugbu bụ na nwa gị ya enwe kama sị nọ na mgbede ka o nwere mana ya n'onu ya so na ya dịrị obele na ọbụla amụta na Aguleri nwa gị ya epu epu because na anyị pụrụ epu na bụ ibe m vụrụ nwanne m and Aguleri so n'isi Igbo and ife ọkụzụ ji like ya ịdị na-eje Aguleri anụ nwaanyị mana ụmụ nwaanyị Aguleri na-enwe nrube isi anyị na-enwe nsọpụrụ anyị na-asọpụrụ nwoke ndị di anyị ndị jere na mba nụta anyị na-asọpụrụ ha onye mere va ji agbajebe anyị anụtasịa gị afta ka anụtasịa gị ndị mmadụ ka na-abịa bịa m luo taa na mụ ya edujebe Aguleri be anyị ka va je nụta nwaanyị sịba na mama njezikwa na ike agwụgo m ike agwụgokwa m nje eje nye aba na-ala ike duto nga nwa anụtara n'ọgba ahụ anụtara ga amago ka isi akpa agba onye anụtasịrị asị ga-eje nụta nwanne ọrụ mma ka ọ maara eme ọ bụrụ ya mara eme ya nụta nwanne gị so Aguleri na-eme ọfụma anyị na-enwe nsọpụrụ ndị anyị na-eme ife ọbụla anyị bịara be di anyị ụdị ọbụla o si dị anyị na-anagide ife anwa anyị pụtakwude gị na mma anyị anọ anyị kwude gị na ọjọbago njọ anyị anọ avụ anwa anyị ebusi anya ọkọrọ mmiri anyị ama anọlụ na adị anyị nụta anyị n'ọnụ o nwere ego mezi ọbụna ọnwa ọzọ anyị asị ka anyị gbapụ anyị ada eme ya anyị anọ ụdị agwa bụ na mgbe agwa nụtara gị n'oji omezi ọbụna o jiri na ọbago na avụ ya anọ anyị na-anọ lụtaluo ya n'isi anyị ama mgbe ọsọ ndị mmadụ nwere ya like ya anyị na-enwe nrube isi edebe Aguleri debe Ibilibo Ọgada kedu nkụ ngalarụ Ugo nne bụ ajụrụ gị bụkwa n'ubi atụrụ n'abụ maka na ubi ọbụla atụrụ n'abụ ọ na-ekwere oruro ọ na-ekwere nkwa mmiri ege mmasị na mmegbugodu ụzọ rali be nna m mma eji nwe ebu ụzọ rali be nna m bụrụ ọba amụrụ m tupu m bịaba ọkụzụ andaba mere gị ife ịbụta va mere m ive mbụ mbọ dị abụọ kedu nke larụ ife m marakwanụ bụ na anyị amụmụ na Aguleri na-anụkwa m n'ọkụzụ mpụtakwa ụwa ọzọ mma abụkwa onye Aguleri bịakwa ije dị n'ọkụzụ ọ dị abụọ ka ndị oge ebe abụgba m nwa gị nwaanyị chọrọ nwa gị nwoke chọrọ ịnụ nwaanyị kedu obodo inwe ike isi na nwa gị ama anụ nwaanyị from and why kedu obodo beva ka ikwu ya gbam na Anambra anya maọbụ n'Igbo na Igbo yes agwara m nwa nwaanyị ma nwa nwoke n'ihe jere Imo nke mbụ Enugu steeti edere ya Abia steeti edere ya ebe ọbụla si na steeti nwa ma ya ejere ya ma nwoke ma nwaanyị agwa nwa nwaanyị na ijevie ekwukwa na nna m adịrị ya ọ dịrọ m mma ndị be anyị jere ebe a ọ gwọsịrị ba abịa ndị nji ya mụvụ ndị mmalụ ọ dabara ọlụva nke mmalụ ngwagwa mmazị m na ba ma ji obodo niile ahụ bụkwa nke na-ewu oke isili m ma kpogbu di ya na ntị bụ Abakaliki o nwere ka o si dị m mma chaa ọzọ bụ Imo steeti ebe ejibi imi ekwu okwu kava ụdị akava si eme mmụọ anyị ma baje so na ma laikiri obodo na-abụ nwere nke dị m mma ha kpọrọ m ada m nwaanyị ọza m si gị nọla na ka m gwa gị okwu si ebe mmeji nwa gwa gị okwu bụ maka na mgbe emere si na nne gị abịarọ ịchọta onye Abakaliki ọbụla odi gị mali na ịmụ ọnwụ n'onwe gị ọmụgwọ ọbụna onye Imo ka ị sịrọ nne ka ịkpụrụ lọvụ gị ngị na-abụ mgbanwe n'onwe gị ọmụgwọ na ihe abụrọ m si obodo na-aba nwere ya isi ọrụ m na ọ dịrọ m mma nabibe ngwale nwa m nye ka m gwakwuru nwa m nwoke chụọ nwaanyị ọbụla agụtalị gị sọọlụ m Abakaliki sọọlụ m Imo
na va akalele m na amara akalele bụ onye bi va akalele m na bịa ngwalebe kedu if ị ga-ekwu whether ma nwa gị sịkwa gị no love I love him I cannot do without him I will die kedu if ị nwere ike ikwu na that situation all love ka eji anụ nwaanyị love ka eji anụ nwaanyị ata anyị ọ bụ na ọsụnọ nne ya n'ụzọ ya Abakaleke na ya nwere odi mkpọ ụmụnne ya egote wicha ịgbalịa icho na ndụ ọma na ọ nwụrụ ebe a na awara m aba ya wara ụmụnne ya aba na bụ ibe mmetilie o meze love gaba na bụ ibe mmetilie n'ime ya ọ dị ọgbọ ka ebe nwikwu ihe nwekwa ikwu bụ na abakwa n'obodo niile avụ angụlụ kịta ụmụ nwoke ba na-abụkwa ezigbo mmadụ na ndị bụ the worst enwere n'ebe anwa bụ ụmụ nwaanyị ba ụmụ nwoke ba na-adị good quite alright ka anyị na-agwa nwaanyị eziokwu na-anụ nwaanyị ọfọ mana after ka anụsị nwaanyị na village eluzie wọ na akalị ụmụ nwaanyị ba ejiri anya avụ ụmụ nwaanyị ba anyị mana ụmụ nwoke ba na-adị good na ụmụ nwaanyị ba ka a na-aya onye ga-esi na nwa mama nje ebe ahụ mana ịnweta ụmụ nwoke ba na-anụsịa ndị be anyị a ba na-ala ikikwa ịnụ staịl dị anyị mana ụmụ nwaanyị ba na-adị wuked ebe a bụ gbam ịma na ọdịbendị deliver na onwere onye si na ofe mama ya si atọrọ ụtọ na vanwa ga-anọkwu si na ndị Anambra na-agụ ọgwụ ego na anyị na-eme nke nwa ụfọdụ asị na ndị Anambra ada anọbe di anyị nwa n'olukwu si na nsogbu adịrị ya anyị ji nwa wee na-alịpụta gwa na anyị maka kọwalụ na anyị maka egwu a unu na-eti ọ dị agbọ kedu ụdị egwu na-eti kedu afa ya onwere afa kedu ọmalụ na ama ka isi wee kwu then or something onye sị na ife mara ya ama a ga-enwe evidence enwego evidence n'ife na-eme ife a na-apụtakwa kọwalụ na ụdị egwu na-eti ife a na-apụtakwa ife na-esokwa ebe na-apụta egwu anyị na-eti bụ na egwu anyị na-eti mara anyị ama achatara ya n'akwụ ịbịa na Aguleri jee n'Enugu otu ọnwa ndị a na-ekwu mwezunu sa abịa na Enugu otu a vileji a na-ekwu mwezunu ka anyị na-aba ọbụ apụtara mwezunu a anyị na-ati egwu nne na datu mwezunu eji mara anyị mpa m mụtara m n'afọ nna m bụ Ogbunike Nwaoji Agụ na-eti egwu ya na nwanne ya nwoke a na-ekwu ogwu ejo apụtara mpa m anwa ada anyị nwaanyị a na-ekwu ogbu ego nwa Ogbunike ọ na-eti egwu nwanne m nwoke na-ekwu mmadụ ka a na-aya ọnwụgo ọ na-eti egwu nwanne m nwoke bụ Ayaka Aguleri Igbo Federal otu na Igbo na-atọ m na nne na nna ọ na-eti egwu ụfọdụ ụmụalụva so na egwu ebe nna m achatara ọnya n'akwụ ọ ga-anwa nụtasị m ndị obele adị m ezigbo obele mụ na ọnya mgbe a nụtara anya na-agba anyị nkili n'ọkụzụ epee m mpe mgbe bịa ọkụzụ even ndị wee mụrụ ọkpara m 14 years 20 years ma amụgo m 4 mfọ amụgo nya ọ bụrụ ka ọ wee bụrụ ka a wee kọọ ka ọ nweta ụtọ so oge ahụ anụtasị m ndụ ọbụla ebele ka m na-asa na-agụ egwu ihe ọbụla m na-eme na-eti egwu ihe ọbụla m na-eme ngụkọta nne dị m apụtasị m hei ọ gịnị ka nwa m mụta nya na m ezu otu n'ike na be m ne ekwanụ nke dịkwa nke dị m apụtasị m biko na mma na ndị bụ niile na-etisi egwu mana ka anyị zuwe n'ike ni ọ nwere nke nna ga nlarakọta ụlọ ọbịa m n'isi nnọrọ anyị ngụvi ya ọ bụrụ na m agụlụsi ihe ebe anyị chọrọ mma larụrụ ụlọ arụ amadị m mma ọsọ m pụta ilo mee ụzọ pụta ilo ngụva ebe ya enwere ya amalụ m so na ife ọbụla amalụ mmadụ ama anwa emesịa ka anyị na-abọ na-agụ ya anyị na-abọ na-ele avịa onwere azụsa asị ọkụzụ a na-ekwu ya slọta ebe a na-egbu anụ so anyị na-abụ na-ele tomato ahụ ka anyị na-ele magoro ya na-ele tomato n'avịa ihe anyị ji ebi ọkwụrụ bụ mmụ evele stanles ya anyị ji ebi ọkwụrụ ọ ga-awute mma onye nwa nweta nke m nwa nweta nke ya maga anyị na-akụ ya anyị legide abịa ọbụla ndị abịa ada abịazi anyị ebido gwuve egwu anyị gwukọta egwu ndị mmadụ si ka ebe ndị ya mbidoziri igwu egwu na-abịa so onye mva pụtasị na alụ onye nwaanyị pụtasị na alụ na anyị emegibe a na-emere eme na ndị obodo ba na-eti egwu na-abịa nke bụ anyị nọrọ na-abịa anyị na-eti egwu ụmụ nwoke a nọrọ ụmụ nwaanyị anọrọ maka na-abịa nwa bụ emisi ụmụ nwoke na-ele anụ anyị bụ ụmụ nwaanyị na-ele ive nri so anyị pụta anyị mago ụmụ nwoke ndị nwere okonobi va na-ebute mmanya
ndị ya bụ anyị ga na-abụ na-adụ ugoli na-adụcha magụdiva egwu na-atọkwa ọkụzụ ụtọ ndị a ọ dị mma n'obi a na-adụcha so emesizi elu onye nwaanyị si nọ ntụ na-abụrụ ya na be ya ada m nra ba adakwa mụ ndị nwunye m nwanne nwaanyị adakwala ya anyị rakwala maka egwu anyị anyị na-abụ na-eti daa anyị nra sị na anyị na-eti egwu n'obere egwu ka anyị na-eti na ngayala anyị na mka ebe anyị na m nwoke na-anọ na-eti egwu mgbe ahụ bụ nwa onye ya eme ive ozi anyị kwụọ anyị obele ego nwokwu nnekwu ego a na-akwụ anyị oge anwa na obele ego nwaanyị akwụ anyị eburu ive egwu anyị abụgaba emegidere nwa woman a na-ekwu nna amụechi ojiama babadi woman anyị na ya na-anọ n'abịa nwa woman na-ekwu mmapecha ọdatụ mmapecha nwagolo anyị ekwe na ịshaka si anyị na egwu nwa ya ebu dị woman ka anọ mana data woman na-ekwu ojiama anọrọzi woman anwụgo onye nke agolo anyị ekwe na ịshaka si anyị na egwu na ya etivya n'abịa maka obitekwa mbọsị anwa anyị gove tive dị egwu n'abịa anyị mebekwa ya ọ dịka ive egwuregwu onye na-eme ive ọkpa anyị anyị ebuli ive egwu anyị nwa ya gaba ebe anwa elu anyị na-eti ndị ọ na-atọ ụta na-agba ndị na-akpọ kema na-akpọ ndị na-asị rapụ ndị agụleri na ọkaba si eme na anya bụ erika gaa nke babịa obodo obido eti m egwu a na-emekwa ya ọ dịka ive ngwuregwu mana kịta anyị ejigolo egwu aje Lagos ugboro 4 egwu anyị wuru kịta anyị na-abọ bụrụ na Asaba togeeti ba moto onwedo edu anyị gbaa na Lagos wutinyekwa anyị na ịchaka anyị chịlakwa anyị onema na egwe niile ebe Lagos lacha anya 1 week kpam onye anyị ji wee mali Lagos bụ that man a na-ekwu dị yọngụ bụ onye na-enyi ọnwa nwa woman a na-ekwu Mma Ngozi ndụ anyị ewe onye nwa ka anyị dugere ebe dị yọngụ onwe arọ nwa anyị dugere ebe ahụ mesizie dị yọngụ fụti egwu anyị ahụ si ya na ya akpọ anyị na Lagos Mma Ngozi ahụ ekpe anyị bịa ka anyị nwa woman mere ụka nwa anyị wee jebe ebe ahụ si egwu na Lagos gbajie egwu a kịta bụ ịchaka na ekwe mana etibi ịchaka na ekwe a ọ dịghị ka sị na onwe instrumenti dị iche eji eti dị egwu and ndị na-ala ikele egwu anyị bụ ụmụ nwoke ndị anyị na-etile egwu bụ ụmụ ikolobịa onye mgbe ụfọdụ nwa mgbe ya aba ya yile nịka ihe polo ihe nịka anyị nwere ike nọ n'olubula akpa anyị adebe sọnwe epụta ya ma ọ dịbe anyị bịara anyị dadụ anyị na ndị mmadụ na-akpa nkata anyị na-aṅụ mmanya ha na-agọzọzọ erutela anyị na-asị anyị kedụ ezi na ibe eme na cheti ya na ibe cheti ya anyị kwụrụ akparara ndị mmadụ esudu sekụlụ anya ya bụzi ebe ebirizi esi wee nabatala anyị ndị na-ala ikele egwu anyị bụ ụmụ ikolobịa onwegodu ndị na-eti egwu bụ ndị nnekwu mmadụ na-eti ọgasị agbanyegodu ka amagodu ibe ụmụ nwaanyị a na-ekwu na onwe ebe ndị ya na-ekwu ihe a bụ nakwa o ji bụ ụlọ nọtalichi ụtọ na anyị mepe ọnụ anwa ndị mmadụ laiki egwu anyị wee ọ bụrụ ka anyị kwuo ka ọ wee tọọ ụtọ ọ bụ na ebe anyị chatara n'akwụ and egwu anyị abụ na mmiri ka osi na agba na-abụ ezu na ọma mbala ụdị anyị nọ ya bụ anyị nọkọta anyị jekwa na agba na-abụ anyị na-abụ lụ anyị bilive egwu anyị lụ anyị chụọ aja na-abụ ọgwụ nke anyị na-agwọ anyị titiela agba na-abụ egwu kpesiela ekpere anyị bilive egwu anyị na so o wee dịkwa ọ bara uru a na-ewesịrị taịm ka anyị kpapụta ya ka o sie ma ọ bụrụ ndị sụrụ asụ kpapụta ya ka o sie ka anyị nụgodi egwu a na-ekwu maka ya egwu a bụrụ a na-akụ na mbọ na-ada na mba take your time mee na ivu eji mara unu ka anyị fụkene ife nwee ka ịfụ ji egwu gaa n'iru biko biko ka anyị nabata nụ ndị egwu omenala ọ dị agbọọ ya na ugo ebe na aja ngwanụ
Obuzi kamuni je bịa kagwu mụ n'ọsọ mbọ. Ọrị kamuni je ma nka gị n'ọsọ mbọ. Ọ bụrụ nye mmadụ ibi ga-eli akọ na gị mbọ. Ebe isi nye mmadụ bụ Chukwu ya akwụ gị nya. Ebe isi nye mmadụ bụ Chukwu n'ọnya na-akwụ ụgwọ ya. Agụmagwa na-ekwere ngwuli, agụmagwa na-ekwere mmaba. Ọ bụrụ ọgụ ka anyị na-anọ na anyị na-ebili ebe ndụ. Mmanya liru nwere egwu mbọ. Iru nwere egwu na-eme ibe dị mma ma ọrụ agbakọta. Bolivian ụfọ, Bolivian ụfọ, Bolivian ụfọ. Ọbagụ bụ oyibo ọkụkụ ma aba na abụrụ oji. Ite na ịkpọ m onye igbe ezunu, ọbụ na ịkọwa m ọnụ. Igbe ezu na-aga m ebo na-adịrị mmadụ. Nke bụ anụ na-agbagba obolo na-ata nli o. Nke bụ anụ na-agbawe obolo na-ata nli ya. Gagugugwu bubu eluwo mụ na be gị, abịa mụ na be gị mbụ. Ọkọlọbịa maka gwani anyị ya eme na nka, anyị ya eme na nka, anyị ya eme na nka mbụ. Nwanne n'ụtụtụ bụ ọkụkọ ọ dịrị alọ. Ibu kalisi tie ya n'ubu ewu. Agbalaka tọrọ ọtụtụ egwu kala aka mbọ. Hara ọgwọ ma je egbu edi. Kọrọ n'ụlọ na ntị kọrọ akọlụ naba. Ma ọrụ akọlụ naba. Ka mụ bụ ugbe nzukọ. Eti eme odogwu na-aga na-agwa nka eme. Odogwu na-aga na-abụ ti eme. Eti eme gbolo mmiri, ti eme gbolo mmiri mbụ. Ọgbọta ewu na-abịa m ọkpọche ngeme wange mbọ. Ọkpọche gbolo mmiri mbụ, ọkpọche gbolo mmiri mbụ. Odogbulilo Imalugosula ewu, Imalugosula ewu. Nwanne m gbolo mmiri, nwanne m gbolo mmiri mbụ. Bolivia, Egwuru m onye na-akọ m owu. Egwuru m onye na-akọ m nnakọzina m. Onye na-akọ m nnakọzina m. Nna m na-agbara ọgwụ mma eji jee gwara. Ndị nna m na-eti egwu. Ọgwụ egwu nna m gwụrụ ka m ejeje agụ mbọ. Ile ọbụla ọkwa ụja, ọgwụ agbụrụ egwu. Ile ezu iko owu. Ọdalihu dị nga. Ile zuru ike nwa dị ma ọrụ ọgwa ngị mbọ. Ma ọgwa chi na-azụ ọgwụ. Ayo ti. Ayo bantie. Ayo bantie. Ọwa ga-agwa. Ugamu. Ọrụ nnapụ mmiri. Ọrụ nnapụ mmiri mbụ. Ugamu nọrọ onye aka nnapụ mmiri ni. Oluwako n'elu eveloko si meni. Mili mali munu bulules. Ala mali munu bololo. Ogala bulu munu bololes ye. Oburo kone ranedeng. Oburo kone ranedeng. Oburo kone ranedebeliyo. Adu sama malaye muwe. When they do home, I just have one getting. If you look at see money, if you look at see men, if you look at see money. I want on the Lonabo. Oh, yeah, you don't know. Oh, yeah, you don't know. Oh, the Bulile. I'm a little
balo savalu mayeni akwo manne manane akwo baba obulo obula bata akam orangi beka evalo ko simani ekimolo tu akagi adaju tenwa bomma adali wajanga mune tenwa ju tenwa bombo adali wajanga mune ole dabulu ojugu na mune jugu na de lozo na wanuno adul mujugu na de lozo no ze wanzo ga na do dege na do jumbone aga bubu abali mudu we be mejugu na de lozo no ze hwe abali ngeti wogu na no no ebili agul malu zina do ze batol muzogu kan ko no mune abali ma bala bezu no ma bala bianini bia kana na mehu ko no mehu ne odudu zoguro risena nyoto no chane abali ma bumu ezu ho ko ne magaluga na ni gogwe mama bala do yogo kika na ezo wo mama kika na ezo wo mama kika na ezo wo ona tili na tena kai mali bosi magani bana bara ngwelin na mama bana ngwelin na no mara do na mado de meni no de meni na mekwani ba tima edulo munu ba tuwa edulo munu ba wo tuwa lote wo mu mama tuwa lote wo mu ne na tudu ba me awu na tuwa lote wo mu no chezi ya na be ogwa mu na gina me wonne ni mu no de agba mu do je semili udo di nwa ti bato kwa nebe semili udo di nwa kala di bekali me bela ndo kan de rokando ni abala mi budu nwa budi ma ado ogwo nyu mboko de ado di blozu ni sini ado no bu nenu na to kwa ni mosa odogwo nyu mboka ibudu nwa budi ma ibudu no bu nenu na to kwa ni munike ni kene mungi mali bi emene munene agwagi no bu kalo gwo bula lose agwagi no bu kalo gwo buli jele ejike trinity mumudogo ni bawo no hwe mumudogo ni bawo mata kile tugu ne mbologu na kabare ho mu no hu ejike trinity agwagi na menwero bialo ma menwero gwolo ma menwero gwani tadu onu mu nebu tedi mu nega na gwa ava no hu ni mama egwu ngwe bo me banye nwabulo bubu emena gana agwagi no dogu na ebe gwani mpe odogu na gana kanali mo beli da kolokolo obele obuli bobele ka metuli begi na we obeli da kolokolo mu na ndo ne rekwa mere kwida na kwida na ka metu bana gene ke bebe na ko kali ma kwati wala kunoba lukali mu lukane ba kwa na kwa kwale mu kwa mamejero zieje akwa magano ti waku ene mu ne mata hunya ba ku pamune akwa ti wala kunoba odogu na no ba nine mbologu ne rubeli gisini wala go luamaru ngale go nyakane mu nakane akwa ngale go nyakane mu nene ogudibia dibia neli dola ogudibia ngebu dibia kaneli dola ogu eze dibia eze bodo na kuzi bilipo agada oguzo ogwa ndibulibu nwa buba na bele mama warobo bana nwe mudinu wa mozo ba ya nuhu mudini oguzo ndibulibu ba odagu bubu Kani maka Aisha. Ono ko. Mo na mo na bi o. Odogma de me ewu. Mama oye wuzo nwebu ni. Abale nketi wogu na bare wo.
dị na mmanwụ agbala na-atụ nwa agbalụ m nwa mma na-afa ọgbanye agbala na-atụ nwa agbala na-atụ nwa ọgwa nwa golu fọnụ na-emu n'aka ọgwa nwunye tụrụ ụmụ mboke enwe ma na-afa emekele m ibe ugbo nwanne m bụ isi mmiri ugbo nwanne m bụ isi mmiri ọdụ n'ụrụ onye aka ọrọbọ gị bụ isi mmiri maka na ndị obodo enu chọtara gị ka va gbuo gị machi gị dụkwala tụnụ nọ ugbo nwanne m agwa gị na chi ga-adụgwo nya bụ ibe ni ugbo nwanne m nwokele ji bụ ọkalichi gị ọvọ mbụ ada ibe na-agwakwụrọ dị mme gị nini ugbo mụ ibe na-agwakwụrọ mme gị ejelu ụrọgbe chienye echienye a na-azọ na-eze azọ mụ ibe anyị dị a na-azọ ọrụ eze azọ mama na-azọ na-eze azọ ka na-adụba na ajụjụ onye chinyere eze ya bụ n'eze ugbo nwanne m na-agba m ibe enwebobere nweba gịnị nwagwọ n'azụ mara na iji adịghị ya ugwune ịmala isi eze obu na-ese okwu agba m nwa bikolu ọkwụlụ ọka bikolu ọzọ mụka ịka agwa bụ nne ma nna ya ene di mo agwa bụ nne di mo ọrọbụ gị bụ isi mmiri maka na isi mmiri na-atara ata mekuri ege bụ mmiri ya ese gị ọkwa nwa nọdụ kọ na mba ayo pantị ọlụmụnne ji na-ezo ogbe iyomegwulu ka ara lede ọgwa nwanne udo ka mmadụ iyomegwulu ịra nwanne ọzọlọmụ nwanne ọfọlọmụ egwulu ịra onye ga na-akpọ gị eneji na-ezo ogwu mgbe ibụlọ neji na-ezo ogwu ugbo nwanne m na-akpọ m ka lukade n'ụlọ ọbịa bụ ya anya n'ebe ọnụ echugbo nwudezi ugwo nwanne nke na-agwali n'iru nne ya maka na chugbo nwanne nke na-erekwe merekwene chugbo nwanne nke na mụkwane m nwa n'ụlọ egwu m na mụ na ndụ na-erekwe merekwenene keneli m igwe aka ose ọgwa na-ebu onye gburu egbu n'ụkwụ ya mụ n'ibe mbịa na egwu n'ụlọ osi m mụ bụ ọbịa ka mụ tieli n'egwu maka na egwu m na-atọkwana nye ụtọ igwe nwere oji kpeli ma ekpele ndụ ka ndọrọ ka ndụ ọdịgbo nweji mmadụ ka ndị kịa ọdịgbo biri sens ọdịgbo kwa okike na-eto owu ọdịgbo kwa okike na-eto owu kadelu m gosilo nwanne m maka na ezi ọnịcha na-agwara ọzọ ọgịga gosilo ugbo nwanne m ewu ọgwọ nwunye ugo ebe n'aja ọrọbụ na-emegheli m ezi ugbo nwanne m na-achọ m na biya ka luka na nụ n'ọbịa ịma na ngala kwesịrị nwanne m ọnọgọ kalie mmadụ kalie eti o ugbo nwanne m na-akpọ m ibe nwanne m na-achọkwana m achọ nene nwanne m na-achọ m ibe maka na isi mmiri na-atara ọkwa ata ugo ịdị spas ọrọbọ gị bụ ugochukwu ọnọrọ n'aka anaghị agbagọ ugochukwu nwanne m nwanne nụ m duruo n'ime nso nene onye tiri nnetie na ka anyị mara ibe o si o ugochukwu itigere netigene nna kedeli m uche emelie nwa gị kedeli m uche emelie nwa gị n'ebe ọnọ ọnọgọ lutu mmadụ lutu uche n'ụlọ mama wabala rire o ịmara okwu na-ajụ eke nwere otu aka eke na-eme na iwere otu aka gị kpamụ gị na mmadụ na-agwụkọrọkwa na-arụ n'otu eke nwere otu aka ya ịmara ibe na-ajụ mụ agbala nina onye nwe otu anambara na oyi kedu onye nwe otu nwe ka mara onye ọ bụ owu azị na nne na mmadụ na-agwụkọrọkwa arụ n'otu mama na ka mmadụ bụ dịka ọkwa dịka ichigadịlị gị nne chuduve m mama nke chinyere m ọgwụ ebu na ichi m nyere m nalịchi m n'aka
ọkwa nwanne nwe benne mama ọkwa nwanne nwe benne mama nwanne nwe benne mama nwanne nwe benne ana akụdịkwa aka ebe a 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 daalụrị nne unu afụgo n'ihe na a na-ekwu okwu ife ọ dịka ọ bụ ebe ọ dị mana atọpa ife na-ekwu maka ya ya mere m ji wee sị na culture is supreme nke onye ji ya jidesie ya ike ọ dị agbọọ ya na ugo ebe na aja daalụrị nne unu akpọfego onye ọbụla nọ na studio ma ndị na-ese kamera ma ndị jide microphone ma mmụọ na-emekwu program daalụrị nne egwu unu amaka and egwu unu bụ ife pụrụ iche and ụdị egwu a adịrọzi ọ dị agbọọ nwee ike inyere anyị aka gwa anyị nwaanyị ụdị egwu a ọ dịzị aka ọ na-ana anyị na-akpọzi diskore na melikiti mana ama m mgbe ọ bụ na ị nwere albọm Emeka Morocco nwa mmadụ ka asịrị 99 ọ bụ na ị nwere Ọsadebe na Beyi ọ bụ na ị nwere Oliver De Coque aka nsugbe ịma na ịmara anyị egwu mana rekọda kedu ife mmelụ ụdị egwu a ji anazi kịta unu enwe ike ịgwa anyị ibe amale egwu Igbo ji narazi abụ unu achọ mmili na a na-efiluzi na egwu ụka anwa na egwu ndị ọzọ na ego ụka na ya ịghọta karịa egwu omenala akịta egwu akịta ihe eji chaka na ekwe akịta ma ihe abịabịa mmadụ ihe adị onye ahụ lokal n'anya so nwere ibe ọya wọtụ gị ya na ọnya ka ị bụ mana mgbe na iburu instrumenti wee bụrụ nnekwu spika dị n'ovel bụrụ nnekwu spika nke ọzọ debe n'ovel bụrụ nke ọzọ debe agụbazịa chere ịkalịsị ga ebe ọ bụrụ na ọsọ chere ama ahụ ka ị na-agụ ọnwazibe achọ onye ma na mkpụrụ egwu anwa mana mgbe gboo bive a na-eche eke bive mmadụ gị ụta n'ọnụ ya mkpụrụ egwu ahụ ị na-agụ ka ndị Igbo na-akwụ ntị ka vanụgodo ibe onye a na-ekwu n'ọnụ mana ihe anyị chọsị ya bụ bandị na-eti nri bitu egwu ka a chọrọ ọnwụrụ ibe a chọsị ịma onye anwa na-agụpụta na dị egwu anwa onye ka egwu omenala ji anazi andị onye na-akpọba nnekwu ego ka ọ bụ nke anyị akịta onye ịkpọrọ ava ego kịta ọsị ka ya nụkwala gị ọkwa ekwe na ịchaka ka ị na-akpọ ava ego a ịghọta mana mgbe na onye na-eji nnekwu bọọsụ wee buo spika n'elu buo na buo ebe niile bubata be gị a na-anọvoli onye ovu kanopi ọ daa adọ ma ịbụgonu ya na ovu oche ka anyị na-abụ ọnụ ịbịagoro be gị na obele ibe ka ya anya anyị na-abụ so anyị na-adịba obele n'anya ịghọta egwu na ya na-eme nchere mụnụ bụ nke na-akaba mma ọ na-emezi egwu Igbo nwere ozi chọrọ ije ti egwu Igbo duto na gịnị na egwu ka na nke enu ego kazini ya egwu ndị laband egwu ndị ụka ebe anwa ka ego kazi ba fesi ebe anwa mana ife yi na-anasị ya na egwu ekpili ama nakwanị nọ ndị Igbo ka anyị bụ ihe yi na-akịta bụ mgbe mbụ bụ ndị a na-ame na-akpụ ya bụ ndị Ghana asị gị egwu Ghana a na-akpụ ya ndị be anyị nwa na-eti egwu ekpili ndị be anyị esogolo ma ndị Ghana ma ndị Cameroon ma nna anyị akpọba gọvancha niile egwu omenala be anyị na-anazi ya na ụfọdụ ka ọ na-atọ ụtọ bụ egwu akịta ị na-eti ya na-ege ụfọdụ ya na-etasị ka ndị a na-asọ ebe aka mmadụ nọ n'ive ka ebe a ji ekwe na-emekwa ebe a onye ga-egwe gị na ụmụ nwoke na-alaiki egwu anyị arị nne maka na ụmụ nwoke ụfọdụ na-alaiki ive omenala ụfọdụ ndị nne na-alaiki kwe ya bụ ndị na-eme omenala ndị nne ụfọdụ na-eje ụka na-alaiki egwu ụka ịghọta mana ndị na-eme omenala na-alaiki egwu omenala anyị onye gwa gị na ụmụ nwoke na-alaiki egwu anyị a na anyị kwụrụ akpụrụrụ m ọsị ya bụ na spika gị dị ka ebe na ọsịkọrọ na-eme he menje onive aka mmalịbe ndị a na-ekwu ma na-akwụ anyị ntị and anyị na-ekwu ya ọ na-adaba ma na-anụ mkpụrụ egwu a na-agụpụta ọ bụrụ ị na-eme nchere ma ọ nwụrụ mkpụrụ okwu dị n'ekwu ahụ ị na-ekwu mana egwu omenala abụ ava mmadụ akụkọ ibe meli mgbe ochie ọnya bụ ive ji eti egwu omenala na ndị kịta eji ozi eti egwu na-etu onye nwere ego ava abụ ọ bụ ya ego ka aba na ive nna ame na nna ọ bụrụ maka banwa so na egwu omenala ama nna na ndị ghọtakwala ya ugebe na aja onugbu bụ onu ogene onu ọkwa ị na-ebecha na-asị ọbụzụkwa nwaanyị nwa mụ na ya nọchaba aba bụ ihe ụdị onu a dị n'ime kedu ka isi wee nweta ụdị onu a ugo kọwara anyị
nwere okwe ka nsi nwee nweta ịmụ na egwu a na-agụ bụ nne m agụrụ egwu nna m agụrụ egwu mana egwu a batara mma nke ada anyị tọrọ anyị na-agụ ya mgbe m bidoro egwu a adị m ezigbo obele mma m sị m agụrụ egwu na ya chọrọ iwe egwu nna m sị ya anya ọ bụ na egwu dị m mma m gụba nsolibe nna m kwuru ibe na-eme ihe anyị na-agba mmụ egwu a na-agụ egwu megide anyị bịazi ije dị na ọkụzụ egwu ma anyị na-aba egwu ya n'anya ka anyị ji wee tiwe egwu anyị tiwe na iri aba ji wee tiwe ya sọm na alaiki sọm a na-alaikirọ mgbe anyị jigogwuli eje efe a ọ dịghị anyị nọkịta anyị na-abụ ọnụ ebe ọbụla anyị jere egwu obugodulu na mmadụ riri nne o nwere ike ọ na-aga nkwụlụ ọtọ na-akwa mgbe nwanne m nwa na-atụ ụnya ị na-amụta sọmtin ebe ahụ maka na nwere ozi m agbala anyị kịta na-atụlibe ụnyaka anyị amụọzi ya ibe anyị mali kịta bụ n'isele akwa gị iregode igwe ukwu gị gwe enye asị ọ na-edi nọ ochi italia wuo jem anyị amụọzi maka nke anyị na-eme mana ndị be anyị ụfọdụ na-epikikwa anyị mebie onye abapụtasịla anyị gbaba egwu like nwanne anyị nwaanyị akịta anyị nwere ike anyị mee ive ọ malibe anyị na-eme ọ ya mịa eme so na ibe niile anyị na-eme bụ anyị chọrọ ka anyị nwechiete ibe anyị azụ masị m na-enye ya anya kere ndị ị na-eme nke n'ibe aba na-eme bụ ibe ndị na-amara ibe ndị na-agụrụ akwụkwọ bikos na o nwere ibe anyị bụ nwere ibe anyị ji enwere ka anyị nara eji enete na mecha ka m ekwe anyị ma mee ibe anyị kwuru n'ọgbọ mesị anyị ma na so na o nwere mgbe ịkpara anyị aka anyị na-adịrọ fri o nwere mgbe ịkpara m aka kịta darapụ na ọnụ m aka nne nwa ji ọkpa ya n'aka m nwa ji ọnụ m n'aka anyị nwepụ ya enwepụra wee ji ebe adịrị izu ugo ege ntị fụ na egwu ị na ọ dị ka afa ndị mmadụ ka ị na-akpọcha kedu afa ndị bụ osi efe ị na-akpọ n'egwu like ya bụ onye mkpọrọ n'egwu a nke a kpọrọ Chiemigwe Ghana bụ onye Aguleri Chiema bụ bodogwu na-epe mpe ka ọ bụ ọ na-eme iwe anyị gụba egwu ọ na-anọrọ ana ya na-akwụrụ ọtọ oduru anyị na-awa like nke nkwuru isi mmiri bụ nwa ọnụ ọrụ onye aka onye Agulerikwa ka ọ bụ ụdị abụkwa ka ọ dị ya anyị gụba nara anị ya ibe ọbụla dị na-abịa onwe eti ezi akwụ ọba bichi nwunye ọgba tụrụ enyi na nteje anyị gụba egwu ọ na-akpasi ibe ọ na-eje ọsị anyị na-enye ya onu ibe ọbụla o nwere onwe ete ajụ ese amara ya m nwa ụdị ya bụ so egwu anyị na-atọ bụ ụtọ isi eze na-ese okwu kedu abịa bụ anụ m ka ị kpọrọ akwa ọkụ tiwara akụ akwa ọkụkụ tiwara akụ ezigbo ọtọ ọkwụ gị abụ ka ọ bụkwu mana o nwere mgbe ọ kwere anyị nkwa mana anyị eje nwa ozi duto n'ime na ọ bụ na ya ejebe akwa ihe nwe connection na akwa bụrụ ịchọ ịba gị ya kpaanị ụdị mmadụ ma bụ nwụrụ akwa na o nwere mma eso n'azụ like ụdị nọkịta nne eso gị n'azụ mvụ akwa ma ọ bụ na m nwa nọbịa eyile akwa m jee nụse ntọ na geeti nwere ihe ọzọ emebapụta etinye m ibe na akwala akwa nnata ma ọ bụ na mma esolu gị ịma na mma aba nlụsị akwa ebu ime ego na ọ na-enyere enye na ombui ogbu ime mbuli anatabe m liwe ibe nye ka na isu ka nsobe gị ka mma ma eligwe ibe Dr. Chidozie Nwangu akwọgo tiwara akị akwa ị na-anụ ya na ikwe efe nkwa mana ọ dị ka ikebe wee mezu nkwa ikwe mba ma nsogbu adịrị ọ ga-afụ vidiyo anya and ọfụ ya akwa bụ onye mmemme ọgụ karịa ọgụ ọ bụrụ laikikpa ndị ọ na-akpọkwa ava okpocha ngene ojogoduga ajo studio wasịala anyị egwu Madam Go Slow onye Aguleri onye m wezuru odugokwa ajo studio wasịkwala anyị egwu mmadụ na-aba abụ ndị wasịgola anyị egwu nke ọkwụkwa Igwe Ghana o megokwa ive ka nwasị egwu o nwere ive bụ na mmadụ emego ive mee ive ka nwasị egwu ive o megola anyị abụrụ ive anyị eji ọnụ wee kọwa nka ọ bụ ive o mere ya dị too much ma ego ma ụdị ive ọbụla nwere ọnata nwoke ka ọ bụ mana ọnata ije nnukwu ọgaranya ka ọ bụ ọgaranya ya bụrụ ọgaranya mmụazị mana o nwere ebe ọ nọ mụ na onye ya atụ n'ikpo ụmụ nwoke anwa ndị ọgaranya esi ụdị gbajee anyị na-agbabụsa nwaanyị ya nọ n'etiti ha o mekọtara ya wee sịrị agara na tụrụ anụ ọkpa na Aguleri kpam
anyị na-agbagbo onye izu akpọ na fon si anyị bịa na ya anatago ndị ọkwa ya ba na-asị kedezi ndị egwu gị na kedezi ndị ọsịba na ba na-abịa ya nke ọ natara onye ọlụ ụka akwala ozu onye ọlụ ụka akwasị ozu aka taa echi ya ga nwanne echi ya ga ọkpa anyị na fon si anyị bịa nwa nwanne anyị nwoke anyị na-ekwu ichele ọkpa isi anyị bịa ebe ichele ahụ anyị bịa ba na-bụ ndị na-aka nkịtị na-eli nkịtị anọkọta akpọ olili anyị pụta ọbụ na-egburu ewu na sepe sup anyị na-asịla kedụ ebe a na-eme asị na nwere ebe a na-eme nọ ndị ji ego bụ ebe sọrọ ụwa ka a na-eme ebe anyị na-ekwu ebe igbere eme ebe akwụtala ya odogwu na Ghana odogwu nwanne m ife akwụtala ya ka ọ na-eme ka o si ya ka o si eme anyị live ive anyị ji akpa anyị ji wee buru ego anyị a na-agụrụ ya ọnụ n'onye abụ ya na-agasị anyị nọ n'anya anyị ọbụla ya bụrụ mana anyị ji ego ekem ego odogwu na Ghana odogwu nwanne m odogwu na epe mpe nwoke ọ bụ ya na Victor Nwacheze na onye amụma na-abụ ọgụ ọkwụ nnekwu ọkwụ ya nwoke ọ na-emekwala anyị ọ bụrụ a na-anyị kpam amarọ m ka egwu anyị nwasị dị ụfọdụ ụmụ nwoke ndị laikila anyị wee na-emekwula anyị ive agụva amarọ ka m esi gwụtabe ma obele ịda nnekwu ịda ka ọ na-azazi kịta ọ vụ anyị ọkwasa ebe ọ na-eje ma igwe aka ose na Nnamdị ọ bụ onye ego anyị ebunu ya bụ onye izikpili anyị ebunu ma igwe anyị la ọkụ na mmụrụ eri ife ọ bụla anyị nyaavụ o nwere nwanne di m chile yọm a na-ekwu ayọm pantị o mere yọm nyaavụ ego igwe gbọrọ anyị biya bụ igwe anyị la ọkụ na mmụrụ eri o nyere ọkụ nye ezi nye mmiri nye ibe niile ọ na-eke moto na-alụ ụlọ ike nga oyi na ọma mbala nwere ibe o ji ego eme o ya akpọpụ na ya na sekọndụ mpịtị ya ekwebi ya ma abịa ebe anyị nyerọ ọ sị anyị gozidebe na ọ ya eme ọsọ ndị eke moto kalikwuru nna ya kwa ka oke ikwu ma ọ bụgolu mmechi ndị alụrụ n'ọba aja oge ọbụla si kele na mma esteti ka ọ na-alụ bie ọ bụ na enyere m mma enwe akọwa enwetara ndị laikili anyị riri nne ma ajụ na mmụbo ajụ eji ebe ozu ike eji nwa ka mmaba ndị na anyị na-aba na-emekọ ive bụ ndị nnekwu mmadụ ndị laikili anyị ebe anyị na-adị mma ma ndị agba elu ma ụgwọ avụrụ ego onye agụrụ ndị anyị maara dịrị nne onwero saịdị anyị a nya Anambra mụ na onye na-akara ụgbọ akpa nwere ike ịbụrụ ọganyala emeghị invite ebe pụtabela anyị na-agbaka ibe gị n'oche pụta ịchaka anyị na-ekwe anyị ya onye abasị bịa m nwaanyị na-abụ ka ebe nsiri ebe esi ya na ivugoni ụdị ọnwala ka ụdị ịkpọrọ anyị avụsị anyị asị gị kere ụmụ nwaanyị anyị bịa na nke gị kụkwa anịba ebe na ekwu bụ ka anyị jekwa obodo oyibo na ọrụ na nsọ anyị eluwe elu ha mba ndị pụrụ je obodo oyibo lụọ adọ mụ na ndị ọcha nwere aka na akala ụkara na mma na mmanụ riva ya asụ na nwere aka na-agbaba nwere aka na-ekwu anyị na-eme ejego m obodo oyibo nata orokwu ọzọ dị n'ime mgbe m ji nwere aka kalegoro ụka wee nọ ya 1 week onye gbara flat asịrị na ụna m elu ọkwa nsị arụ ọkarakwara ilu pụna ibe nwa akwụrụ oge omega spai ya rapụzi ama ebe ka nchọpụrụ flawa ka m bebe ama bịara ka ọ nabara ma bịara go ana m kwuru nsị aja obodo oyibo na ma natara ọ bụ na nnụnụ ka m na-enyelive onye ọbụla sịrị adịgo m obodo oyibo bụ nwere nwaanyị nabara ma ya n'ọzị ma je ebe chọọ ebe mma alụ ebe ahụ n'idubetego m bụrụ idubetego m sọmechaka na ekwe na-akwụ ya na striti ebe ka ọ bụ ndị ọchọ na-anụ ibe na ntịba ma mazigoro ebe abụgo ekwe ebe ịchaka manụ na-ekwu ụdị ibe ahụ mana nyere ọnụ oye ibe pụtazi n'ọnụ abụ pụtara ya kwuwe ọ ma na ọnụ na ihe oye bụ ibe ka ọ na-ekwu dị abụọ esiri ilu obodo oyibo ọ bụla aka oluwe na-ekwu maka ya n'ibe nke na-ekwu mmanụ nke ba na-ekwu ogbi ga-ebozi ụdị ka mma na-emeli onye ọcha ị na-anụkwu ya nwebi ya ọ bụrụ anyị agbara egwu rụọ chọkọchọkọ na akpịa si ede mgbe m mere ya aka ụdị nwa ọmanụ ya bụ m ego a ga-enwego arrest ime aka otu asị you a criminal ndị na-eje mana akpịa ọrụ aka ka ọrụ saịnụ ka nyere eje m n'ime akpịa mgbe onye isi ụdị ime aka na akpa ndị mere aka gị na-arụ gị wee sụ gị nwa mie ijele na akpịa ọrụ ya dị ọkwa na nke ọ saịnụ ka nyere ya ka o esi wee bụ m ego ọ dị abụọ isi na ego nso na mmiri si na mmiri ịma na kedu onye si na egwu ya si na mmiri Oliver De Coque akwa ego m si na mmiri bịa enwe ndị ga na-ekili unu na-asị kekwa nke bụ na ego si na mmiri ọnụ na-ada eje ụka ọrụ Chukwu na-enye gift kere nke unu enwe ike ịkọwara anyị ọfụma ọzọ ụfọdụ ga-asị na ịhapụ Chukwu nna anyị gị gift na-asị nọ na mmiri ka o si kedu kọwalụ na ya ọfụma ifu meaning by ego si na mmiri
mmiri dịkwanị Chukwu kele mmiri Yes. n'ụwa anyị nọ onye si na mmiri bụ ọgwụ ọ nwụrụ ọnwa mmiri aba gbagbuo ya Yes. maka na Chineke ekesi ụwa ahụ o kele ibe niile ke mmiri so mmuve ị na-abịa ibe okele ụka kịta a na-ekwu ụka nwụrọ nke avụla anyị be na-abụ mkpoku a na-akpokwusịra ncha bịa bụ ka ọ dị ije na mmiri kpokukwa mmiri ibe na-ebu mkpoku ka a na-akpoku ovilu na ekpoku onye so n'ụka dịrị ndị na-eje ụka mmiri dịrị anyị bụ ndị na-eve mmiri ịghọta anyị ma na Chukwu kele mmiri abụ ọ bụ na Chukwu achọrọ ka a na-eve mmiri abụ na ọma nke ya ọ rapụ o nwere ụdị ive ọzọ ka dị na-eme enwezila emeli mmiri mana Chukwu abụ ma na ndụ dị na mmiri ke mmiri bụrụ ndụ akpịrị na-akpọgụ nkịta nwa ebe ijele ya nata mmụọ ya na-evugo egosi biko okwu igo mmụazị gogo mmiri okwu dị mmiri agụ ize ume esi anatagokwanụ m biko onye asịkwa m na ọ sịwakwanụ m na m anatago so mmiri bụ ndụ onye si na mmiri bụ ọgwụ nwere bụ ọgwụ n'ije na mmiri kịta ilu odo ado sekpụla ana na-aya ayịyọ ya ma alụ alụgo ọlụ ọ nwere ọgwụ dị n'ime ya nwere ọgwụ dị ya nwere ọgwụ m vụrụ ya ahụ onye si na ọgwụ bụ onwe ya ka ọ na-agwụrụ onwe ya ka ọ na-echi iti ọ bụrụ ma na ọgwụ na ọma nwa ya na ọnwa anyị ọnwụrụ ọnwa mmiri ya nwe egbu onye na mmiri abụrụ ọgwụ so na ya na-eve mmiri so na egwu ọbụla abụ egwu mara ama bụ na mmiri ka o si apụta na mmiri ka o si abịa bụ egwu mara ama ka a na-etiti chere nwere ike kakata n'ezizu ya itili gaba maka na ọ na-ezi ka izuru ya itikata ọ nọkọta endịkwa mana egwu ọbụla si na mmiri ada akwụsị nwere eme ka ọ kwụsị idina n'abalị na-akpa gị ya agụ ma nke a na-ebu nke enu ana bụ onye egwuru elu ya narị nke abụọ gwụrụ egwụwa kedu nke mmụọ isi n'ime arụ gị wee pụta ọ bụrụ nke ife ọjara na-agụlụ onwe gị nwere ọ marọ gị ama egwu ọbụla amala ama bụ egwu ị na-agụlụ onwe gị ịsa ọnụ gị akịta ọ bụrụ gị bụ odogwu nwa kịta nwanne nwaanyị amagakwa esi dozi ọnụ ya kịta tụọ ga-aba ọdaba ma egwu abụ na-amara ama bụ na ojego mala eze onye otu tụrụ gị mara ka otutu gị olu ọkọpịlị ya ebe ahụ nwa na-etu gị nwụrụ nke o nwetanwu na mmụọ ya wee tụọ gị ka bụ egwu achatara n'akwụ so na egwu ọbụla amala mmadụ ama bụ na mmiri ka o si iche ike ndị na-etu egwu ekpulu bụ na mmiri ka a na-eje achụ aja nwerekwa onye ọzọ na-akpọkwa n'ọkwa Chukwu abụ ka a na-akpọkwa owu Chukwu abụ ka a na-akpọkwa owu Chukwu abụ ka a na-akpọkwa kụkwa ka ọra n'ọnụ Ugo enwe efe ndị ọcha na-akpọ inspiration o nwere ike ọ bụ na enwego ndị na-eti egwu before unu etibe egwu enwego ndị na-enegala anya ndị bụ na ị na-afụ ị na-asị na egwu onye a na-eti na mala ekike ya then itikwa n'aka onye a na-amụtakwa because ndị Igbo sị that no man is an island enwe ndị dị otu a onye unu na-egebe mgbe unu pe mpe ma ọ bụ onye unu makwa egwu ya na-atọ unu ụtọ bụ na unu na-egekwa unu wee na-etinyekwa wee na-afụ wee na-etokwa enwere ndị dị otu a ibe mmeli bụ na ọ nwụrụkwa onye ntinyere nke ya na nke m nọ nke anyị ka anyị na-eti ndị be anyị ndị na-atụ isi na natalichi abụrụ ọgwụ ebe anyị na-eme bụ anyị na-abụ na-eme ya nwere onye anyị na-atali nke ya wee na-eme ma nwụrụkwa onye anyị gere nke ya na Ochukwu nwa bịa mmesi na anyị ya agụ egwu maka na egwu anyị na-ene anya n'ọdụ ka akwụkwọ nwụrụ nke ya nọ n'ọbụna ọsọsọ ya na-akparị gị ikezi na ava gị na mụ chọrọ na mma etu gaba ma mụ chọrọ ka ava daba ọfụma ịmanụ gị nwe taa nga uche m agba ebe ị nọ nga agaga uche ụmụpụrụ onwe ebe na-eme mmekọta nsị na mma elotere ozugbo ya uche m ayakwa azụ nlotive ya nkwuvekwu ya so na o nwere onye anyị getere ọ bụrụ na a na-egere egwu mmadụ a na-ege egwu mmadụ dị tupu igwuve egwu o nwere onye na-agụ m tupu gị nwa agụba mana o nwere onye anyị ji nke nọ nke anyị ka anyị ji ya kpatara egwu anyị ji aga n'iru anyị bịagodo okechọn rie nne m nwaanyị rie nne bikosi mụ na anyị bụ ụmụ nwaanyị na-enwe anyị gwuru nne o nwere ihe ebu ụzọ bata ọ sị na nya ebugodo ụzọ gwuo egwu anyị na-azọrọ egwu azọ ibe jiri azọ bụ na anyị ma n'ụgbọ ọbụla na kosi na-adị obodo na anyị sị na anyị agụ ndị na Chukwu ya aza anyị ekpele ebe ahụ so na o nwere onye anyị natara nke anyị ka anyị na-agụ enwelu nwa gị egwu ama enwe nwa gị na-eti egwu ma ọ bụ nwa gị dịka ọ ga-eti egwu and will you support the person? nwụrụ nwa m na-agụ egwu
bụrụkwa nwa m dị m ka ọ ya agụ n'ovu onye na-eme echebe ya nwere nwa m mmalị ya agụ egwu ma ọsịsịkwa na egwu dị ya mma nsọpọtụ onye ọgụgụ egwu na egwu bụ ebe ọma ka ọ bụ egwu bụ iwe obi anwụle nwa ụdị iwe a na-egwu m kịta si n'ezi bata ọdọmana iwu dị narị nti egwu ana m eti egwu rino ana m anọrọ wuchi atụ egwu ma ụdị ọbụla ụdị ntị na-agbatọli egwu ọdọmana iwu akwụsị mma ihe dị mkpa ọwakasị ya ọ dị abụọ unu bụ ndị nne of course unu akọgoro m kunsu ebịa dị na ọkụzụ azị ndị nne enwere ife unu amụtago ụmụazị and then enwe ka yutu anyị kịta si wee na-emezi ma ndị inwe ike banye online fụ nwatakịrị na-ese Igbo online nwata nwaanyị n'afọ Igbo nwee ndị mkpụrụ mmiri nwee ndị na-eme enwe ihe ndị nne kịta na-adị emetezi ọfụma n'aka ọsọ ụmụ ihe a azị nne unu bụ ọ dị abụọ nnọọ daalụ ma sịkwa gị na ọ nwere sịkwa gị na ọ nwere nke ụfọdụ bụ na mmadụ ya amụ nwa mmadụ na-azụ Chineke na-azụkwa already mana gị bụ nne nwe nke ihe eme bifo ya wee gbazie chi gị onwenyekwalụ gị aka o nwere ka nwatakịrị ya esi dị na mmụazị nne nwaanyị amara ọbụ na nwa ya nwatakịrị nwere nne na-azụ ọfụma ma na-achọ ụtụtụ vorube nne ya oteta ụlọ okene nne ya na nne ya good morning ọ bụ na ebele ka ọ na-asọ jesa ebele ahụ ọtasa ebele ahụ warụ ejebe akwụkwọ ọ nata akwụkwọ ọ ma alụ ọlụ nne ya kenyere ya n'ụlọ ọ ya alụ ọ ya abịa nne ya kenyere ya nwa ndị mụrụ ụmụazị wụsa ịmara na onye akịta bụ onye kwesị ije za ụlọ ịmara na onye akịta kwesị ije sa toilet ịmara na onye kwesị ije na kichin sie nri na ụmụazị na-amụrụ va njata nja nwee kọpụta ọ bụ na echuru mmiri ma ọ na-aba ahụ nụ wadị echu na mmiri o nwere nke unu mere nwatakịrị kwesịrị mgbe dị na mmụazị ọ bụ na ọtara ka ba dị ka ozi dịbe ga ntụtara onye nke ka ị na-eme onye nke ka ị eme onye nke ka ị eme ijesi ya nata ọ bụ na nwa gị ahụ emerụ nke enyi onye na-emerụ nke enyi izili ya ife esi enye mana onye nwe emerụ nke ahụ ịgbalị ya mee manụ nke nya nwa ka ọ na-emerụ na onye bụ onye isi ike dị n'arụ ịmalụ ka ihe esi wee mee mana ụfọdụ ndị nne ya anata nwatakịrị ejesi akwapụtara ụtụ wọrụ na-asị na mkpụkọ ya nụwa tupu akpa akwụ ya jom ebe ọzọ ahụ baga bụ na kichin ụlọ obulu nlili ya olisie nle ya bụrụ ya anya gbapụ etu ọkụlọkụ ụfọdụ na-achọgadịle mma bụ achọga ebe bụ afụrụ kpọrọ ọlịlị fronde ụmụazị abaa na-aja agba maka na nne ya chọrọ ịma maka nwa ọ bụrụkwa na onye emebiro na onye emebi ya emebi mana at least gị bụ nne gbaa mbọ ọ bụrụ na mmadụ ka pavet mana at least o nwe ebe bụ na mmadụ traịl nwa ndị bụ nebe ama bụ na echedogo ike na ba amụgo nwa nne nwaanyị eje abịa lụọ ọtụtụ ya abịa nata biya ịmụgo nwa agbọghọ ya esi nri ịmụgo nwa ikolobịa ya echu mmiri ọ nata nwere ụbọchị agbata mmiri o sie nri ka ọ nwa ya mụrụ nwa ya nwa ọ bụ na ọ bụ ezigbo mmadụ ndị ameji gị na adabeji nwa gị ahụ o nwere ụfọdụ ndị mmụọ agbọghọ kịta na-amarụ ka esi eje na kichin esi nri ọ mara ife bụ isi nwu nri ndị ya na-esilie nri nne ya nata abịa ọba na kichin elu osielie nri ọ pụta chi na-eje ebe di ya elu ọ bụ na o si nwere nri ya mana ife ọzọ ya resọtụ bụ na anata be nne ya onye abịa resọtụ ka ebe nwoke na-anụlụ nwaanyị nwoke anụsị nwaanyị ojegote onye ya na-esilie nri mbanụ so ndị nne kwesịrị ka va mee nke va ji bụrụ nne va agbanigodu ma ya nwe bụzi na ọnyịrị na onye abụ jeziri chata nke anwa na akwụ pụta ya na ọlịlị mana atilisi na gị bụ nne ya emekwanị ọkwanye nne ka ịbụ mkpụrụ mmiri ya kịta agba ekpelichi ka ọ bụ ya nọrọ na-abịa ochie ka nwa ya daba na nne ya na laịn anwa ga-ebuzi bụ mmiri ka a na-ahụ nwerozive bụ ge mgbe mbụ ka a na-emasị gị na onye nwasịrị gị ọgbakọ anya isi mee nna kịta nweozive ge bụ ụdị ya na-eme apụta ụtọ nwere brọchị na-ata atụtasị atụ ebupụ atụ ọnụ mmiri ji wee taa atụ mmiri ji taa atụ ovive ga-ebuzi nọ nke bụ gbelegede ma ọ bụ ya bụ mkpụrụ mmiri nwekwuru nke asụ na-asụ na okolo asụ ka ogene bụ aba nke ahụ onkolo asụrụ nke a bụzi ya bụ jem ya n'ebe ahụ onye ahụ dị egbe ya ka adị nwe na-adọka evie na-etu wee na-anatabe nne ya ọkwa fim ka m wọchịrị mbọta mmadụ pụta nne ya gbuo nne mụrụ ya na ife agba ama anya mmiri n'anya gbuo nne mụtala ya asị gị bọvịa na Facebook ka m mụrụ ya asị gị bọvịa otu na ọ kwere ya asị gị bọvịa onwe begide ojide nne ya aka n'isi jide na omegide ya buutu ya sị ya bụrụ otu na ya kwere ya asị na ọ na-anwụ mkpụrụ mmiri ife nnụkwa na dị
mgbe ya na-ekwu ya anya mmiri gbamụ n'anya nwaanyị a nwere ike ọ bụrụ na ọ bụrụ osoro gbaazi onwe zugide nwa onye ezigbo ikolobịa mmadụ nwatakịrị a nwere raga ụdị ya ife iji nwekwu nne gị ụgwọ bụ igbu nne gị onye gburu nne ya kedu ezigbo iwe afụ n'ụwa nwụwa ya nwegwu obodo na-atụrụ ya nga ma na-arapụrụ ya n'ụwa kedu ezigbo iwe ya afụ n'ụwa ya natara abụ nwa ya mụ gị jini na-agbakpụrụ mmiri gbuo nne gị so a sị m Chineke nyere anyị bụ ndị nna aka na-enyere anyị aka na anyị na-atakwa n'ahụhụ anyị bụ ndị na-enyekwara onwe anyị aka na ịzụ ụmụazị anyị na-abụkwa na ife nna ikwukwa Ugo kefe nwekwu ọrọkwa n'ife nwere ikwu ndị ụdị ya bụ na mgbe mbụ ka a na-asị na nwa m akarịa m bụ awụ nke taa anyị nwa m akarịa m abụrụzi awụ bikọs na nwere ike ime na nwa gị na-erubere gị isi gị na nwa gị anọdụ kedu maka ebe ọ na-eje ahụ kedu maka ebe ọ na-apụ ọlele ife anyị nọ taa bụ Chizọba m ka anyị nọ bikọs n'ụwa chenjiri nne mgbe mbụ bụ ị na-agwa nwa gị okwu nwa gị na-akwụ gị ntị n'ihe ị na-ekwu nke taa nwere nke ọ na-ka egwelụta nwa gị okwu sị nga agwazi na ụdị ebe a na ọ bụrụ gị ya gwa ibe nne ya eme ụmụazị kịta na-eme ya ọlụbi ya agwalụta nwa gị onwe bi ya enyelụta ya ndụmọdụ ọ sị gị na ọ bụrụ ụdị na-agbalị unu na-agbalị ya iche ke kịta na nwerozi m okolobịa kịta nịka na-adị n'ugwu ma nwerozi m agbọghọ nịka na-adị n'ugwu nọ nịka na-agba ma nwerozi ọ na-adị n'ugwu ya na ọ bụ na o besili ya n'ụlọ ọkpa asị na onu life ya bụ ọpụtala anyị onye gbululu akwa n'ụlọ ọkpịa ndị be anyị na-ekwu ya ụta akụ ya keriri ya agụ ya nya bụ azụ amaba ụlọ akala ị na-agwagwa okwu ọ na-aga aga ọgwa mgbe mbụ ka ọ na-abịa ịnọkọta isi nwa gị na ihe anụtakwana nwaanyị ọ sị gị gịnị ya kpa anya nke kịta bụ ine foonu anya nwaanyị adịghị mma ịmara chọrọ ịma ihe ọ bụ ịbụrụ anya ya na foonu idubata ya n'ụlọ gị na na-abụ anọba tupu izu na-abụ inyoti ya ọlụ onyota gị ikezi ọ bụrụ na nli abụọ na-ekwu okwu ya na ọ mara ya esi na iji ebeti ọlụ si ya ka o sie nli oje gote egote dọbalị gị ịpụta nwere obe ịmali bụrụ ibe elie ma mgbe abụọ na-agwa mmadụ anya tupu a na-eje okwu ya ma anyị ka m gbanwere eziokwu ụwa ya tọkọla ya tọkọ ma onye enu ma onye ana ma onye maara azụ ma onye na-amara azụ isi na nke gị dị njọ nke bụ n'ihe ejegwu na be nwaanyị ibe gị kpesịa na ibe nwa gị na-eme onye ekwuzi okwu nwere okwu nwa gị akwu okwu onwezili agwaba gị okwu ihe echezikwa mgbe ọzọ so na ibe anyị nọ kịta bụ onye na-abịa ya ka o jide nnọọ mgbe mbụ bụ okwu na onwere ive nwa m mere ibu ya n'ezi na iwe okwu na o mere dị njọ itinye n'ive ma nke kịta izu nwa m n'ezi tinye n'ive nsị na onwere ive imere na ọ bụrụ ozi ive ka itilie ọ natazi ya bụ nwa obere nwa gosi gị n'isi agwabịa isi akara otiri oje lụọ ga akasị gị na nkịtili ebe nya ka ụwa vanụ nkịta iji wee chaba mgbe ahụ bụ okwu na onwere ive mmele mmadụ etinye m ive n'ezi mpụta gwa mma m ọ sị m na onwere ive mmele o ji tie m ive kedu ka nne nwaanyị esi nwa nekọta ma na-etinye m ive na onwere ive mmele mụ gwa ive mmele nsọkọta eze nsịara mmegwuru ya ọma na onwere ive mmele ọsị mgba m bịa mana mmegwu ibe amụzira mmegwuru dị onye amụm onwezela ịtalite gbuo m ibe mma nnọla na be nnọke bedezi akwa besizie anwaduo m ma eli nri ma mee eliro ma nketa anyị nwaanyị nọzi bụ na uwe oyibo batara nwụrụzi amala obe aka nli na aka ekpe ya ihe ọbụla bụzi foonu n'aka onye ndị bụ foonu gị akụzili ibe ọ na-akụzili onwe ibe na-akụzizibelụ nke bụ nne ya maka na ịmara ibe nke bụ nne ya na-emuli nwere ibe ịmali ngwa imajin ka mmadụ ji gbuo nne mụtali ya ọ dịghị ka onye gburu nne ya o chere uche ovu mbọsị otu nwa ka o chebelie ọ na-abịa na mụ na ya egbu nne egbu mkpụrụ mmiri mgbe mbụ bụ ibe na-ebu obo kaikai ma kaikai esi olu isi ya olo mkpụrụ mmiri ọ ka elokwu ihe ọzọ maka na anyị bazi na-enweta ibe na-egbu anyị hayi abụ ihe anyị ya na-ekerebe ihe eje o nwere mgbe ihe eji mbeligole n'igwe ma hayi ya na ihe anyị si ebe bi nọdụ na wee nọ ibe so n'ụwa yala ya o nwere onye ọkalị mma iche
nwere esi nke bụ rice n'ike niile gba m nwere ibo ele si ada dị ya kama isi na nsị dị eriro nne ọ dị obele mana nsị ya dị ya so ekene gị nwanne m daalụrị nne ọ dị agbọ okwu maka foonu a ya na ịntanetị a na-ewu omele anyị mma ka omele anyị njọ mma ya ọka njọ ya ka ọ bụ njọ ya aka mma ya foonu a na-akpụ ya foonu a na-akpụ ya digital generation internet computer age foonu a ọ dị anyị maka na ọkọrọ dịrị anyị mma nwanne m foonu dịkwana mma ihe foonu ji wee magbuo onwe ya bụ na foonu a mere anyị amalebe anyị na-amarụ o nwere ebe anyị na-amarụ gbaa bụ na isi ka mmadụ nọ onye sị ka foonu bụrụ ọwa modeli ọ bụrụ ọwa modeli na foonu bụ ezigbo ife ka ọ bụ ụdị nna okịta ọ bụla ma ejiri foonu ịma kpọta nwụ ịmana ya agbalị moto bịaba be m ịpụta nwe kpọọ m na be m nwee kilikwa ihe avụrụ m iwe ganazi ozi nzi onye ahụ izere mara m oziri m na o ziri m mana kịta nwa onye chọrọ ịkpọ na foonu gị pịta nọmbịa ịkpọ ya nọ nwa ndị meziri foonu ka foonu bụrụ ebe ọjọọ na foonu bụ ezigbo ife ka ọ bụ foonu abụrụ ọghọm foonu bụ ezigbo ife n'ọnụ ka anyị bụ mmadụ si ghọta ya ụzọ dị anyị ka ajọ ife foonu mere anyị avụ ụzọ anyị na-avụrụ ụmụazị anyị dịkwa waizi bụ onye ọchọkwa anyị dị nke ezigbo ya onye ọchọkwa nke dị ọjọọ nọ n'isi ya mana foonu mere anyị mara ebe anyị na-amarọ o nwere ebe anyị na-amarọ ịghọta so na foonu dịkwa mma n'akụkụ nke mma nwere ebe ọjọọ m bụ na foonu mere ụwa ife niile kịta ọ dị izi ife ada atakavezi mmadụ ahụ mgbe anwa bụ mmadụ nwụrụ ọ bụ na onye nọ ife dịka ugwu Hausa anwee si na-eje dee leta ka mma ịba sikọ anwee dee nwa ga na ebe nwa anwee jee ebe aba anwee gana tupu enwetasie leta ọ bụ na omegolu 2 weeks ma 3 weeks onye ahụ nwụrụ tupu ndị nwe ya nwee malụ na ọnwụrụ mana ya bụ mmadụ kwubi o mere asị kịta garara m nekwa nke na-eme nnu amalụ ka esiri enyi ọ bụ na mmadụ mụrụ nwa kịta garara m nekwa nke na-eme nni amalụ nke na-eme nni ọ bụ na ife olili ka a na-eme na nwa mmadụ na-agba akwụkwọ ọ bụ na nwanne n'obodo oyibo karịrịrị m nekwa ife na-eme na be nna gị so na foonu dịkwana mma n'ọnụ onye chọziri iji elu ife ọ dị njọ mana ọnya nwa chọrọ iji elu n'onwe ya mana tomi foonu bụrụ m nwa ezigbo ife na uche nke mma ife ya nasara kwesị onye ama nna yes Ugo achọrọ ịjụ gị maka edukeshọn enwe mgbe ịgụ akwụkwọ na-ewu ọ bụ na ịgụrụ akwụkwọ ime nweta ọrụ ime aba ulu nọ ịgụ akwụkwọ onye chọọ ịnụ nwaanyị ọ chọba graduate onye na-agụrụ akwụkwọ ọ chọba ka ụmụ ya gụọ ọ ka dị otu a kịta and kedu ife inwekwu maka ya ọ ife ka dịkwa otu a education now is it still the best for you? akwụkwọ dịkwanụ m mma bụ ndị nwere ego ha ji agụ akwụkwọ amaka akwụkwọ bụrụ ihe ọjọọ ka akwụkwọ bụ na akwụkwọ na-eme mmadụ ilu ibi na-achọrọ ilu ni akwụkwọ na-eme mmadụ ebe ọbụla ị na-ene respect gị o nwere mgbe ahụ mma m si na anya kele ndị leta achọ onye ya edeni o nwere ike onye ya bịa ekeza na onwe ya gwụrụ akwụkwọ esi ya na gwana ịchọta nwe ya bụ ka ọ deli gị ibe ọ sị gị na nwe ya nwere ebe na ọ bụ na ndị kpata na ịzụrụ ndị nke gị isi ndị ekere mgbe ọ ya enwe ọ sị gị na mgbe ya nwezila ebe na akpọ gị onye sị gị na mgbe na nwezila ebe malụ mgbe ọ ya enwe ikezi nwegodo ebe ọ sị gị na ya nwere ndị ka ọ na-achọrọ nwa mgbe nwa m na-agụ akwụkwọ kwọsụ na ebi ka ọ na-eme kịta ọ chọwa na-edeli eleta jerara anọ n'ịmụ nọ gị ije nkali ụka ọ chọgo na-edeli ibe akwụkwọ dị mma akwụkwọ amaka onye gwụla akwụkwọ nụtala onye gwụla akwụkwọ dịkwa mma ụbụlụ na wee zuo oke iti na shit ibi ya ka ọ wee daba so na onye gwụla akwụkwọ nụta onye na-agwụrọ ịka arụ itinye n'ụlọ akwụkwọ gwụgwọ maka na ịnụta onye iti akwụrụ abụrụ n'ọka nwanne ibe na ụlọ adụzi akala nke obe maka na o nwere obi ya akụziri ọsị gị na ya marị iche na ọkpacha na ọ bụ na ọ marị ya bụ eziokwu so n'ọkwa nne abịbịa bụ na akwụkwọ dị m mma na onwe m akwụkwọ dị mma akwụkwọ bụ ibe mmadụ ọnọdụ anyị nọ kịta bụ akwụkwọ onye na-agụrụ akwụkwọ nwere ebe ọ na-eje nwere ihe nwere ite fon nwere ihe ama n'ime mma m bịa kalị ka ịmara ibe edele ibe ọ bụ na ọ marị ya akpụ ya
unu na-abụli vite bie na ana so na akwa dị mma ekenekwa gị ọ dị abụọ ụfọdụ ga na-ekili ya nkịta ga na-asị enwe ndị ga-ama gị n'iru akwụkwọ enwe ndị ga na-asị ọrụ mama Chinenye bụ ebe a ọrụ nwaanyị bịa palọ bụ ebe a ọrụ nwaanyị onye ọkụ gbaa zụsịrị nwa ya oje nụọ Ikenna alụmụ a ana m afụkwu ive a dị otu a onye nwa bụ ive a biko ọ dị abụọ ka ọ mkpọ gị mama Chinenye kedu nke a ga-akpọ gị akpọ ife a anyị na-afụ n'iru ọkụ maka Chinenye na di gị na Ikenna ọ acting ka ọ real odogwu bụ ugwu mana nsị gị nọ acting nwekwara asị ka nna asị sị gị nọ ive emele eme bụrụ nwere ike sị nọ ka anụrụ ya ive ọ ka a wee sị so n'ive nwere ya bụ ive onye nwere ya n'ọnya ka ọ bụ ya bụrụ ya ahụ ya onye sị nọ acting ya bụrụ acting sị nọ real ya bụrụ real ive ikilitere nwere ya bụ ive m nwere itinye n'ive ahụ elote m na ive nlotekwanụ di gị arụ adịrị ya na Alice afọ papa Chinenye kedu ka di gị arụ adịrị ya ị na-ebuyala ife egwu na-akwanye new wig na-eyi gold na-eyi eyelash na anya okwuchi ite kedu nwaanyị na-eme otu a ife kọwala anyị ka ife na-emezi nwanne m ife na-emekwa ndị bụ na onye dị ndụ anya na-agaghalị na di m akara ọnwụrụ nwa elive n'ụjụ ka ya na-ebe na ọ ka dị ndụ ịghọta so egwu anwa m na-eti ana m eti ebe egwu avụ ọ nụtasịa m bido tv ya so etiwego m egwu afọ arụ anwa wee nwụvị ya ọ deti egwu avụ m ive avụ ka m na-emekọtasị avụ wee na-etiriti ya na-eme m nwa emegokwa ive m na-eme ịzọ mmadụ ka ị ga-azọ mmadụ ọ bụrụ na imego nke iji bụrụ mmadụ na mmadụ ya emebe ive o ji bụrụ mmadụ ịrara nke ọzọ bụ na inye Chukwu n'aka ọ bụrụ na m jere chele ntụluo n'iru m Chineke sị na ya dị ndụ ọ da adịna ọ bụrụ na m jere chele ntụluo n'iru m Chineke sị na ya anwụọ da anwụna ife niile dị n'ime ya bụ uche Chukwu ka a ya eme na ekpele ndị mmadụ ya eme ya ka o mee gịnị ka ọ dị ya mma na mụ tụrụ ọtọ ute mụ na ya na-abụ ọdọ anyị eyi ya ntụ n'ụwa mụọ na anyị amụ ịghọta mana onwe ife ya na-eme gị esi ka ịnwa ndị ilo eke nna eke ka m ji anwụ ndị ilo maka na nchịrị ntụ wụọ na-arụ m basịrị emesigo m ibevakwu mana nke eke anwa ba na-asị ọ bụla m adị ya ka emetego onye ive nya ṅụọ ya dịza ka o lechebani ede na di ya na-arụ arịrịa ma ya dịza ka ọ rịga eru ụwa ma ana m arịgakwa na-elecha ebe kwebe mmadụ na-awụ arụ ma eru ụwa na-awụ ebe arụ na-adịghị ọcha na-adị n'iti ọ na-ewo ndị ọ na-ewo iwo so na ife aba ji mee m ka ọ chụbaga m n'ụlọ abụ ka m kwụsị ya bụ adị m ọcha ahụ na-adị ma aba ya eme nwuri ya na aba bụrụ oshi m ife ya na-anasị ya n'ụwa o nwere ife Chineke ekele mmadụ ka ọ bụrụ o nwere onye Chukwu kere n'ụwa ịwụ arụ ya na-avị ya arụ o nwesikwala ife ahụ eji nwee wụ arụ mana ịgwụsị dị arụ ili dị akwa na-avị ya arụ onye che Chineke ekele na ọma nkwe ka atịtị dị ya na-arụ ọ bụ na ọdụ ụdị ahụ o si chọọ obi ama dị ya mma ịghọta na ibe dị sị n'ụwa dị ebe ahụ so di m ka dị arụ ka na-anwụ ya mana ọ bụrụzi nke ụdị ahụ ọ bụrụzi ka m ejide ọda mụ na ya na-abalị live ụjụ na ya na-apụ na-abata anwa na-enelu ya anya ndị na-ekwu mma na-ekwu mma ndị na-ekwu njọ na-ekwu njọ n'ọnụwa ka anyị nọ Chineke ekego ọnụ ka ọ na-ekwu okwu o kego ọnụ na ọnụ ụfọdụ ya na-ekwu njọ ka ọnụ ụfọdụ na ya na-ekwu mma anụrụ m ebe ndị ụwa na-ekwu ịghọta ama onye kwuo mma osoli ya na onye kwuo njọ osoli ya mana ya ma bụ na arụ adụ mma dị m mana m nwere n'anya na adịkwu ya mma anyị ebibe ka anyị si ebi na di m abụ n'ụlọ m anụ ịghọta dị nye nwa sọpọtụrụ m mụ na-eje na-abata egwu a na-eti na sọpọtụrụ m wee tibe dị egwu ọ ma na njesi ya bata na mụ ya eji ego nwabata onye na-esile ive ọ na-ele ive ọnwa ebe a gwara anyị jee nwere ego ahụ wee jee nweta ive ahụ wee tiriti ya nwe dị ya mma so na ọ bụrụ ọrụ m ife ọjọọ n'anya nke mma onye ọ bụtụkwara ife ọjọọ onye abụzụ ya lenya nwa na biya Chinenye nwa gị si n'ọgwụ a bụ ya sili anụ na Collins kedu ife kpatara ụdị ife a ịma na ndị mmadụ ya na-ajọ ọjị na-ekwu mana nke mbụ mmadụ pụta bụ ebe mmadụ na-ayị mmadụ onye dịrị adịrị eru ụwa ji pụta ụwa na-eme oyi mana atilisi mmadụ na-eme nwa gị oyi o nwere ebe mmadụ ya emelụta oyi abụrụzi oyi mana onye ni ọ dị n'ọnụ ga-ekwu na ọ bụ ozi oyi
Yes. ịghọta Yes. onye abụ na anyị nwa ga-abụ ekwu na ọyị ya kịta na oge gokwa na ibe abụọ tụkwa na ọyị Mm. anọ m n'iru m ude nwa nwe ndị yigidere nwa mmadụ nwa ahụ dị na be nna ya karị Mm. ọ rapụ ya Mm. lụọ n'ụlọ obere nwa Ntọrọ onye ọzọ. avọrọ nya na-akọwa na diledi akago nka onye gbata nji wee ke nwa m di Mm. na kọlịsị ya gwara m na ya anụ nwa m Mm. kọlịsị enwetara ọjị 1 naira na be m sị na ya anụ nwa m Mm. rapụ ife ụwa na-ekwu Mm. onye ọbịa ala nya nje machie n'isi ọgọdọ ya Mm. mmadụ emerụ zute nnukwu mmadụ du ya gịdada obe gị ofu nwoke rute ebe nwa gị na-agbapụ ya Mm. gịdada na-echi ya ma gbapụgide nwa gị gbapụ ya 7 years gịdada osi na eme eji nrọ ji bịa mbọsị gị na nwa gị na ya anụkwana ya Mm. ibe gala gị bụ adịbịala nwa gị ka nwa gị dị Mm. ma ọ bụrụ ọ bụ nwoke nwere agụgụ isi na ọ kwesịgo ijebe ndị abụ o mesigo ebe niile nsasị ya na onye nkịta na mma anụkwana ya Mm. na ma abụgo ndị mesile ma drọpụ onye anwa Mm. ada anụrụ ya Mm. ọ dị so n'ụwa Yes. so onye kwetakwa onye chetakwa ndị ya emesikwala a na-amụrọ Mm. na ọ dịkwa chetakwa ndị zụtara nne a sị ya na ọ ya anụrọ chetakwa ndị zụsịrị nne rapụ onye ahụ ọnụ ọzọ onye adịba nna ya ka nka ọvụọzidi avụrụ nya n'ụwa onye a bụ isiokwu na Collins a sọrọ na ya anụ nwa m Mm. so nọ o meziziri oge ikpeazụ bịa bụ ọgụ Mm. mana ọgụ ọ na-abịa barụrụ ya ulu Mm. Ọ sị na ilile gị na ọ mpelụ gị shọpụ mepelụ di gị shọpụ alize ọ mere gị ife ọgụ ga-emelụ so kedu ebe ọzọ chọrọ ka o melee na-enekwa m anya ọ nwa ya na-ayị mmadụ ịfụrụ ya na-ayị mmadụ luo lụọlị agwa ndị ekere m ya nụrụ gị nya moto na-agba ịfụrụ onye na-ayị mmadụ a sị na onye na onye na-ayị n'oge ile moto ndị na-eti egwu ma flevo ma ndị na-ebe na-egisi moto ba anụlụba ha na-anụba ọkwa onye ka ba na-aba na-eme ndị na-aba gisiri moto o nwere nke ma ngozi ma arụ nwaka ego ma onye nna ma onye nna ba na-ayịsịba ji eti egwu ba na-anụba ọkwa ba na-ege ive moto egbugo ndị aba gisiri moto ahụ ọkwa onye ka ba mere ndị na-ekwa apụta chi na ebe onye anụva January so onye na-ayị nwa mmadụ chọrọ ka ndị bebe nagide oyi abụọ na-ayị nwa maka na mmebi ka ọ na-emebi nwa ahụ ihe na-emeli ive ive ma nkọ ndị mekana akọ ndị amụ nwa onye anwa ị mara ụdị o si bịa ị mara ụdị spirit na ya n'ime ị mara ụdị ive ọ na-eyuzu o ji eyuzu nwa gị ene ọ dịsịkwanị onwe na-eme ise mmadụ n'ụwa anwa rapụ ya nwere ibe eme ka nwoke kwụ onye abụọ n'ọzọ n'ụwa ha wụsịrị ya n'ụwa anyị nọ ive ụmụ nwoke na-eme ya nwaanyị oyuzu onye drọpụ anya ọ bụrụ ọgwụ ọ gwara gị ọ bụrụ society ọ nọ ya na ya jesi ya nwa na o nwere ka nwoke kwụ onye ọnụ onye ma nọlebe oive ọ bụla ọ sapara ọnụ gwu ya na emeli ya nya ọ ya anụrụ ya ma ya nwere dị ma nwoke ọzọ ajụrụ ya ya mara na ọ dịsị Ugo ka ebe inwe ikwu ọ nwanne gị nwaanyị ọ bụrụ na ọgụ ka di gị na ya arụ ị ga-ahapụ ya na-eti egwu kedu ife inwekwu maka ife a na-eme ebe nwanne gị nwaanyị nọ maka papa Chinenye na mama Chinenye ọ na-agụ di ya nwụrụla ọnwụrụgwuo ọ bụrụ di ya nwụrụla ọnwụrụ ebe ọ bụ na di ya na-ayọ ọya ọ ya je na-achụta ihe bara bụ anọdụzi ana ofu ya na-apụ apụ ofu ya ibe ọ bụ na ọ na-ayọ ọya abụ na ego eji na-agwọ ya ọya zizi nnọọ ka atịazị ọkpa ka nne na ya bụ ọya gbaanị eya ekese so na ibe dị na ịbụrụ a na-akọ bụ asịlị dịlị adịlị o nwere otu ego si rapụ ndị asịlị ka gasịwa so n'ibe kọrọ ibe asọlọ ka ba na-akọ ọ dị ya sọpọtụrụ ya nne na-eje na-anata n'ibe abụọ na-eje na-enyeli ya aka ọ nya ka eje ekwuwe okwu ya okwu mala bụ na ọnụ ya ekwulili na ọnụ enwere zipụ ọnụ ya na-ekwu okwu ndị mara o nwere zipụ ana o nwere okwu kpochi si na ọka iweta ka ikpochi ya iwu bụ na ya na-ekwu okwu sa abịa kịta bụ ọnụ ukwuve na-aba abịa ọnụ ukwuve ibe okwutali bụ ike egwu ozuo ike azụ anụ ụka na azụ anụ anụrụ ụka ndị be anyị na ụdị abụọ ya na Ugo Ebenaja nọ ndị na-emebe ife egwu omenala ife anyị nọ bụ egwuregwu ụwa bụ egwuregwu na-amụ ịdị siriọs ị gaa ebe ndị dị siriọs na-anọ enwe ebe ndị dị siriọs na-anọ ọ bụ na if you want to take the word serious ị gaa ebe ha na-anọ o nwekwanụ gị iwe ị jee chọọ arụaja ọ bụla isi ka efu ịmaba na arụaja maka na ụwa a bụ ofu mbịa anyị ga-eji enwe ebe a na-akpọ take your time anyị ga-eji take your time a wee kafa meela anyị ife ego nke ikpeazụ so anyị ga-abịa buyasị oche ngwanụ ka anyị welu nke a wee chekọọ ka anyị welu egwu omenala ọdịabụọ ya na nwanne ya nwaanyị Ugo Ebenaja wee chịkọzi ya ndị be anyị ngwanụ ka ọ sala ọkụ ngwa ọ na-agụ karịa mmadụ karịa chi ya gwa lutu mmadụ lutu chi ya n'ụlọ
alụsị nwere onye na-eli eli mama alụsị nwere onye na-enye eli ni agbalụ m agba n'ọbụ ezu na ọmabala nye ọtọ ka ngwọ n'ọnụ m n'ebe nọ maka na nwanne m na ọgbanụ m na-abịa oga lụgara n'ụlọ obi o agbalụ m nwanne nwa be n'obu dị gị ọgwa dị gị tivedịlị gị ọgwa ndị dị gị tivedịlị gị echive n'ụlọ obe gị o enne nke tinyere m ụgwọ nwanne m na-agba m na-abịa ka njega naanị igwe owu edechie ka ngwọ n'ọnụ n'ebe nọ edechie mpụ na na ka ọgịlịga ọwụwa ọ nago ọgwọ mmadụ ụwa tie n'ụlọ ọ nago ọgwọ mmadụ ụwa tie eke ewu ọbụla arịra ịmara ọgwụ ndị nne m na-agwa m n'ọgwọ onye eve ndụ ogolu nke egolu maka na adịrị ọnụ bịachi obodo ibe anyị ụgwọ nwanne m na-agba m ka nlụgara n'obi o agwụrụ m ọbụ isi bụ lisi ma ọdụdụ enwegwe n'ube agwụrụ mmiri isi na-atụgọbe tụrụ gị ya bụọ ana mụrụ chụgwo nwetụ n'ugwo nwetụ na-egwu mmiri isi mmiri dola edo ene bụ chụgwo nwụde zugwo orogbo na-egwu mmiri enwe ilo mmiri ọgwa nwụde zuo ụmụ mmiri na-enwere ilo niile kedu mmadụ ọzọ amara m nwa n'ụlọ alagwe ọkwa kịka na-ezu okwu alagwe kịka na-ezu okwu ọraga mgbaga du ọsọ amara m nwane ngomgbaga du ọsọ amara m nwane ọrụ n'ọbụla ogwe bụrụ nye bụ akpata n'ụlọ ọraga mgbaga gwọ bụ nwanne m n'ike na-eto n'ike n'ọtọ n'ọcha ni agwa bụ nne dị m ezigbo gị nye ọtọ n'ọcha ibi nọ kebele m egbu nini ụgwọ nwanne m na-atọ m ọ na-agasị na vedịlọ na ndị akọ ihe gị ụtalaba ọdọgwu bụ buhu ọrụgbọ mmadụ bụ ibe anido maka na bụrụ na ize bi okwu maka na nne m gwara m ọdụ ibe ndị a na-agwọrọkwa ndị mama eze nwanyị nne mmiri deje agbara m eze nwanyị nwanne m onye na mmụba nile ada nwa kaloji kpọlụ nwanne gị ọbọne ada nwa loji kpọlụ m ọbọ ndụ ka ndịrị ụka mbụ ama m ụdọ ji nwaji bata mgbe onye eze mmiri ụdọ ji nwa kaloji kpe ekele m ekpele ndụ ka ndịrị ụka ndụ ne agba m igbudu nwa obu dị mma ọgwa nebe dị oji bụrụ ozu n'isi ọdọgwenu ụmụ mboko igbudu nwa bụ dị mma na ọbụ nenu na-achụkwana m osi be nnụ ọbụ nenu na-achụ mụne agbara m igbudu nwa bụ dị mma ọgwa nke badu oji bụrụ ozu n'isi na ekene m na agwa na mụ na-achị m ni karịa m agwa tiwala akụ agwa egwu gị na-atụkwana m agwa tiwala akụ na egwu gị na-atụkwana m nene agwa egwu gị na-atụkwana m n'ibe nnọ agwa tiwala akụ n'ọba agwa egwu gị na-atụ mụo mana chi gị nyere gị onyinye n'aka onyinye na chi gị nyere gị mmadụ na-akwakwụrụ nkwụsị gị ibe soro ndị ụlọ ọgba gị mgba mmadụ na-akwakwụrụ nna gị n'ike maka na ọ dị be nna gị mụtalị gị maka na mmiri mmanụ ga-awụwụ ya ruwe ha ọrụbụ na mụtala akwa nwe ọnwa bụrụ oke nwa maka na bụrụ na ize bi okwu agwa nke bodo ogwu na ebe nwanne mpe agwa nwekele ji na nzu mgbe oke ikpekele m ekpela ndụ ka ndịrị ụka ndụ kpọkara m obeli da kolokolo ụmụnna ndọmụ ya maka na mụ na ndụ na mụkwa n'otu nwa na-ebe ebe n'ụlọ obeli da kolokolo nnegwu mmadụ bụ nnegwu mmanwụ ọ na-ego kele mmadụ ọkalịa ji ya n'ụlọ enwe m obodo enwe m gịnị nwa gwọ n'azụ nwa gwọ n'azụ ọ mara na iji adịghị ya uwe edechi mpụ na na ka ọgịlịga ọwụwa edeche nne m onipụla pụọ n'ụlọ obe gị agbara m ngozi ka nwe edeche edeche nwe gbọla gwati mụ n'aka ngozi ka nwe edeche edeche nne m onipụla pụ n'ụlọ agbara m uju nwa agba mmụọ n'ọgwa uju nwanne ezi na nwa agba mma na-erekwe m erekwe n'ụlọ uju nne ibe anyị rụ chukwu nwanne m bịa kalie ọ na-agasị na ebe dịla ọnụ asụkwa ibe gị ụtalịanị ma mụọ mali n'ọnụ yi ekwulile okwu gbam maka na onye dị ndụ ya enwelile ile agwara na mmiri na-enwere ilo ikuku bụnyere isi odi gworo anya aka na mụ na chi mụ na-adịkwana na mma lụ alụtarịa a na-esiri onye nwere igbo bụ ngo ọ bụ dike nne chudube m a na-esiri onye nwere igbo bụ ngo nwanne nwe ebe nne n'ọkwa ya mada ngo slow
nwa Vanessa nwa mmadụ nwa mmụ madam go slow adamu n'ezie na-ekwerozi gwanị m oge ga mụrụ n'eke agbalụ nwa Vanessa nwa mmụ osigo gị nyi oto maka na nwanne m akpọghị olu m ezi maka na ezi na okpobịali m bụ ezi mmiri maka na ezi mmiri na-echiri echi ana evicha ka ala ka evicha mgbọ ana bado na ya na evicha ka ala ka evicha mama na evicha ka ala ka evicha mgbọ ịmakwa na aka ala ka nyili mvicha ịma na ọ bụrụ chi nna bụ chi nwa maka na onye gbalị mbọ ya enwe ego na nkịtị onye tili nneti na aka ịmara ibe o si o ọdaliwu nwa ile ezu ike agbalị m nne m ile ezu ike ọdaliwu nne m bịa kali ọgwa nwanne m echi nwanne m luke na nwanne gị nso ni emeni nwanne gị ji nwụnarị gị bụ n'ime nde helini eme na agwada ji nwa nwụrụ ọnwụ bụ n'ime nde helini ịmalibe nwanne m na agwa na agwa alwe m ọgwa n'ime mgbochi hụ kele m ni tụwa nwa be meke dabi na ọgwa nne ka nwanne m na-adụ mgbochi ọbalị nke dị nwa ọgwụ na anụ n'ọnụ yo mama ọnwa egbuwa gwada nwanne m nwa bụrụ onye nwụrụ anwụ ịmara ọgwụ na agụsi eze ọbụ na-eso ogwu enwe ya gwada dekele agwa dekeli o maka na ibe mmiri mmadụ dị chi ya mojilu onye nsọ isi eze ọgwa gị na-eso okwu ịmara isi eze ọbụ na-eso ogwu ọ na-aga olutu mmadụ olutu chi ya n'ụlọ ka na-egere ma ọkwụ gabi nọ ụgọ nwanne m na-akpọ m ibe ni agwa gị na onwe nwere ụlọ akpọ n'ụlọ ọnwụ onwe nwere ụlọ agwa gị na onwe nwere ụlọ akpọ n'ụlọ ọnwụ mama onwe nwere ụlọ ebe anyị ọ na-aga mgbagodu kọdụ mba agbalmadụko nwa chilogwe na-ekere m dọla kalibe ibe ọdụko nwa chilogwu agbalụ ọnụ na bụ nwa chilogwe ka aka na-ebe nwe ma ga-agbakwa n'ebe ọdụkọ na mba agwụrụ m ibe dị mma na-atọ m ụtọ ma ego na-akpali m akpali agwụrụ m na ibe dị mma na-adị m mma ma ego na-ewute m ewute echi m na-ekotewe m agwa echi m na-ekotewe m ogwu agwụrụ nna m agwụrụ erike ọkpa ike ọnụ agwụrụ enyi mba ọrọbụba amụmụ n'abọ ọkwụzi bilibe ọgada ọrọbụba na nwebe m dị n'ụlọ ọgwụ ọgwụzu ndị buru ibu nwa bụba na be ebe na n'ụmụ dị n'ihu nyege dị nwa mụta na enwezizi nwa gwo n'izu chukwu izu na chukwu kpalị mmadụ na-akwakwụrụ mgba ya gba ya ọ na-ego mgbe ọ ga-izu chukwu nwa mee bịa kalie ọlịza bụrụ chukwu na-emu ọ na-ego mgbe ya chukwu be mee ma ịta bịa kalie ọ na-ego mgbe udu nwa chukwu eme udu ego ọ na-aga mgbe udu nwa chukwu emu udu ego ka mmetụ nwa m nene udu sebia kene mu dola kan livi veni kanali mo china ka nwanne gị n'ebe ọ nọ maka na oketi kaliluke oketi na kaluke nwa m china ka nwa m odume nwa na lua agwụrụ m na ego na-erubeli gị isi mgbe nwa m bịa kalie m ego bụrụkwa na onye chọ nwa maka na ego na-abịa arụ na mkpata ma ọ na-abịara arụ n'olili ibe anyị ego na-atọgwa ụtọ ya onye jụrụ m ajụjụ si na ego bụrụ ibe niile ntị anọ bụ ntụ ịma na ego bụchi ibe niile maka na onye nwere ego na-ekwu ife sọlịa adị na onye nwere ego na-emekwa ife sọlịa bịa gwụtala ka o ya eli maka na ọ bụ nwe nnọta n'ihe ọnwụ enwere ọmụmụ atọla ma enwere kọbọ kama na ma amalụ mmadụ makwolu m n'ebe nọ arịzeche eme nwanne m igwe ga nna o nwere mposo kpalụ m krismas dị na ịmalikosi abụọ m ego oyibo ozi m kwụlụ ọtọ n'ibe nwa ka nye kene m ibe mụ na nwanne m nwe bido nnebe egwu mgbe mmachu dove maọbụ ntụ ka m tụrụ odogwu nwanne m emere ji nwa gwụlọ ọtọ na ọgbụma nwere aka ekpebula ego na-ekili nwanne m ekili ọ na-agbasịlị m nya ọnwa abụkata ego nwa abụkata m ya nwa jụọ na ajụjụ obi bụ kala azụla ekike chieme ikulu ugwu ego na-abịa gị dị odogwu na gana ozi mụ nọdụ nọ ka nya kọlụ m akike na sị na nwatakịrị nwa kpala ego
maka na ego na-abịara ozi nya ruo odogwu na ego na keneli mi chele ego ni bonno maka na nne bi chele akaluwa akpụkpa m maka na nne bụ okwulu kalụwa kwa nwele mkpagbu na ekpomkpom n'igwe ochelofu ochele elulu be gị egwu gị nwa atụfa m ne ichele ego maganivi eme nwanne gị nini na-egwu ọgba ibi eme m o Victor wee chezere m onye lụka ọfụ n'anya oversize ndị amụma agba m Victor wee chezere m mgbọsị na ọgbalị nna m ya na ọvala ka ọ gbalị ụwa niile nwa bịa nkili ibuze ka eji eme ibe ego mama ibe na-ajụ onye amụma onye lụka ọfụ n'anya a na-esiri ozi anya nwere ibu ọbọngọ nteja mụrụ nwa ba mụtali bebe mama m na-eso kele mgbe ọzọtụba mmadụ anaba ikwu nne ya ọ na-aga ọzọtụba mmadụ anaba ikwu nne ya naba agụlụ enyi mba egwu nwe mekwe n'ime ibe egwu nwe bụ ma eze ibe anyị nwa bụla eze mama m na egwu nwe bụ n'omu mama egwu nwe bụ n'omu nini Anambra na oyi na-egwu nwetu ụmụgo n'iru isi ụwa bụ dị nni na chi mgbe ogologo egwu wale ma na-ajụ m ajụjụ ịmakwala ibe ndị lọ na-ajụ m n'ezi ọ bụ egwu ka ị ya agụ kedu ibi na-agụlụ egwu ibu na ndị na-akọ mọnụ ekili ewu ma ekilibe ibu na ndị na-asọsile metụta nwanụ ibu na ndị na-asọsile dolowu gbamne ma na-enezi m ka silima agbara m Anambra na oyi na kene mụ na-achị mụ nini chukwu nwa bịa ma nwekwu na nananụ anọkwana m na mmanwụ ọbalị nkịtị nwekwu na nananụ ụwa bọla rịra ụwa bụ dị nni na-achị ya owu ịmakwa na akala aka niile mvicha a na-evicheri evicha amalị ka ịgụ akwụkwọ a na-evicheri ya evicha ibe ni gị na chi gị kwuru nya ka ya ta eme ibe soro ndị lụ ọkpa gị mgba emecha n'ikpeazụ ma menebe ibe maka na chi ga-edebele gị nya agwa m na ọgwụ kali ọgwụ ọbụla alụsị n'ibe ọnụ nkiliko dibịa ekwuru m na ọgwụ kali ọgwụ ọbụla alụsị igwoliga nkiligo ji ebe m ego na ebe obele ego ka ọ na-agbasịlị m n'ibe nnọ ịmalibe m nwanyị na-agba m na ba ya dakwana ego m bụ onye chọrọ egwu gwụwagwana mama na-azụrụ ụkwa na egwu azọ egwu nwagwana chi m nyere m nya n'aka ọwani mmiri na-enye m nya na-ekwu mmiri na-agbazili m ibe mma ekwuni ọ gwụrụ ka ọgwụ onye m ezunu nwanne m nụ ọ gwụrụ ọgwụ onye m ezunu ọgwụ onye m ezunu ọkụ nene ana bụrụ mgbagwa m ya n'abọ agwụrụ m onye tili neti na aka anyị mara ibe o si owu maka na nna m mụtali ya dị nnekwuru na ogalaga nwawa ya na-ego oyibo ọ bụla ọdọ nwanne m nwagala ego na-ekene nwanne gị n'aka ni ọ gwụrụ ọgwụ onye m ezu n'ọgwụ onye m ọganga bụ n'ọnụ mma ilure ni tonton na kana nya n'aka ebe gị na-egwela anya na-egbu ka n'anya maka na-ekeli n'aka nlini kibi batụla kwụla edebe bịa nini ọdọ nwanne m ekwe onye m ezu nwanne m ni Krismas nne gị ya agbalị nwanne gị mbụ ka live even ọ gwa ni ti m debeli m olili ti m nwetele debeli m nya niile nne ekwuzi kozi egwuta m maka na m nwere mmadụ ibe mbụ nne ga dị eme ka o ji egwuta m nene ịmakwa na ibe dị mmadụ ebe anyị n'ụlọ ịmala ibe dị mmadụ debe anyị ọrọba anyị nwere ọmabala ọ debe anyị nwere agba na-abụ ezu na ọmabala ọrọba anyị nwe anyị nweta ntị nwa ibe ezunu aka na-agbachiri ụzọ kwuchi ezikpa m inwere ibe dị mma bata abanye ibe dị mma elu oge aka inwere ibe dị njọ bata abanye ibe dị mesolu gị naba nke na ibe dị nje erulu n'ụlọ obe gị onwu agọba na milion na-enwere ọkwa n'ilo agba na-abụ ezu na ọmabala milion na-enwere ilo maka na asịa na akpọrọ nnọma milion na-enwere ilo ni agba na-abụ ezu na ọmabala sigo gị nye ọtọ ka ịgba m ibe mma egwu ka
mali be megwu no no makpalo mabu mwezu no ku na kana nwa gine bono nwakale gu nwe bunie mu nwakale gu nwe bunie mu ni kantabi jangala lulume kantabi jangala uni abalu nwanne nwa be no ogbu egwu na to di nwanne mu ni bono abudika obu egwu na to go ga na dudiki o mama ogbu egwu na to nwanne mu o ka manwu ya no balume ka ise di ebiego ha balume ka manwu ya na n'ogwe ogwu ni ze gulotu eke mgbomgbo gidia igba na mara nwale na n'ụlọ mmadụ dị na mmadụ jameni no jameni na-eme ive maka na egwu na-atụrụ avụ mbọ nwe bulu ụzọ azụ na otu okwukwu nwe ada nwa okwukwu ngwaliwo ngwa ọsọ ọ bụrụkwana maka broiler maka na ibe dị mma na-enwe mmiri dị mma enwe mma na mbara ne abalị nwa mana bụ baba na ala na-azụ nwe na gbala na-azụ nwe na gbala na-azụ nwe nwunye junu mboko n'ọwụ ya chekwa nwebe ma anyị eje ka izu ike ma ma ọ ga ije ka izu ike obela ga na ijekwu n'azụ nene anyị eje ka izu ike nweta bịa kalie ebe anyị kiri ya esi na ọ na-eme agbalịghị fim ikilie ọgụrụ nke ọrụ anyị n'ọrụ tata na-agba m na Context Factory a na-ekene ọdịagbọ ya na oge ebe n'aja ndị egwu omenala ịfụ na unu bụ onu ogene onu ọkwa va na-ejekwa ụdị mmemme ebe ọ bụla ịkpọ ofe oku inugoni ya ịchọ ka fajebe obodo oyibo ọsọ paspọtụ ka ha niile ịkwụ ọfa visa na paspọtụ atụọ down they are available for all your events. Ihe omenala na-amasị gị ụdị ego kwesịrị na-amasị gị ndị be anyị ngwanụ ọgụ m kọrọ m n'ọnụ kọrọ n'ụbọchị ọzọ afa nka bụ Dr. Bye.